N'iru ndị mmadụ niile na ohie ezugo, achọrọ nke ịgwa m ife mma Ogechi. Ogechi ji wee pụta na social media wee mee video wee sị na ọmụ kidnap Onye Eze Jizọs, na ọmụ sponsor the kidnapping na ofe Onye Eze Jizọs, and ịfụrụ ya na Ogechi ya tender apology to me. Achọrọ nke ịgwa m ife m mere Ogechi. Orijekwu, orijekwu, kpọọ your lawyer. You have a You see? lawyer. If you cannot fight a case, if you cannot fight a case against Ogechi, why are you talking to me? Agbara rapụ Ezugo ya jebe ebe ọ na-eje. Ezugowo ife ihe If ma you bụ na cannot ọ pụta fight a okwu case eso okwu. against Ogechi, mana ị Ezugo na-agbagbu jee n'onwe court gị otu na ọ nọ ndị kịta file case. ofu okwu ka ọ What na-ekwu does it akụwa make ha you? nke ọ were tinye na Black Maria Eh? buda ya na What does prison. it make you? Eh? Mụ na ya dị na mma iwe nụrụ Ogechi wee pụta na public wee sụọ ọnụ wee sị na ọmụ sponsor the kidnapping of Onye Eze Jizọs. M wee kpọọ ya wee jụọ ya, Ezugo, so ifu ife a na ikwere ekwu okwu isi na ịfụrụ ya ṅụọ iyi mbụ iyi ṅụọ nwụrụ. Ngwa. Mana ngwa ịpụta ebe anyị nọrọ na-ekwu waja okwu waja na-ekwu okwu. Waja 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 o. Ị nọkwa mgbe JPAC kwuru na peji e na-ediportụrụ m from Zambia? Ị nọkwa mgbe ahụ gụ na ya hoi? Kedu ife ị na-ere? Ị chọ ka m gụwala ibe ijigo JPAC wee mee na social media? Ka ị kọọlụ. Ị chọ ka m gụwala ibe ijigo JPAC wee mee Ngwa. na social media? Ifuru agbara nze, ọ na-agwa m maka ife m kwuru maka JPAC. JPAC wee buru ụzọ, JPAC kwenye bụ ụzọ wee kọọ m ọnụ na Facebook before m wepụtara ya. Mgbe A unu na-aja chọrọ ekwu mgbe unu ife chọrọ ije isi mgbe unu chọrọ ije side ebe unu waja na-eje, waja. people will be able na asị unu eje na side ahụ. Ibulu ibe ọzọ ibulu a na-ekwu okwu Ogechi, ịma agagoto JPAC. A na-ekwu okwu Ogechi, ịma agagoto ma ya Mathias, mana zaa question ife Mathias meghe ikwuru ya. Zaa question gị nwere ụzọ wee kpụ JPAC iyi na social media. Not until ịgwa m ife Ebuka Obi na ndị pastọ merugwu. Ịgwa m ife Ebuka Obi na ndị pastọ merugwu. Fa na-egwu ndị mmadụ wayo, fa na-egwu ndị mmadụ wayo, fa na-ele anointing oil fake to ndị arụ na-anwụ. Ọ na-egwu wayo, and iwu one of the victim of ndị ogwuru wayo, mana ịma ọ na-egwu wayo na Fa na-egwu wayo ọfisi ngwa ife fa na-eme, fa na-ele anointing oil, fa na-egwu Biko, amụma, biko, fa na-eme biko, arrange. Onye ọbụla chere. Na-egwu n'wayo na ịmụ na Onye ọbụla chere. wayo ọ na-egwu Onye wayo. ọbụla chere. Ọ na- ọ na- na gị uwe ofe ife na ọ na-ewute m na this program na afa niile a na-agba ebe a, Ebuka Obi na Ejiofor Ezeaku, enwero mgbe afafa ji webatara dịsị na a na-eme ebe a. Ngwa, daalụnụ, mana echi niile ọ bụ ịjụ nkere ife. Onye ka m ji wee sị unu, onye ọbụla lapụ side ahụ. Agwa m unu okwu sị unu lapụ side ebe Ka m unu were na-eje. pikchọ onye ka o tinye wee kpọọ atụ sef ka ịfụ. Ekwuru m esisi lapụ side ebe a na-eje. Ife Ejiofor mere ụra Ezeaku ọ bụ enwere gbasara ebubo ya ife a na-ekwu ebe a. mistake ọ ya etikwa ya adịghị gị ntoji ka o wee nweta defense. Ghọgburu onwe na aghụghọ. Ịbụrụ ka a na-ekwu okwu Ogechi na ọbata buru Mathias ti ejidie from nke a ọgba agato JPAC, ijidekwa ya from JPAC ọgba agato onye ọzọ. Ịnwetịrị onye ara ebe ahụ, my friend, mụ na ya na ndị everyday na-aṅụ mmanya. Ọ bụrụ ogbe Ogechi anya Ogechi wee pụta na social media wee sị na ọmụnwa kidnap onye eze Jizọs ezube kwuru okwu. Waja waja. Eh? Waja waja, biko, biko, ka nna yọ ee, butuo, butuo. Ee, onye ọbụla butuo. Ee, akwa ifu social media nọ kịta. Ee, enwere ndị be anyị. Ogechi arrest. Cheru ka m bịa fuel moto, ịma ha many liters na-eju ọgba Chee ka m bịa. ugbo. Cheenụ ka m bịanụ. Ị na-eche ka mmadụ kwuo okwu, mụọ ka esi eche ka mmadụ kwuo okwu. Chee ka m bịa. Nke bụ eziokwu bụ, ee, m na-ekwukwu ya ruo echi. Ee, akwa ifuru ife gbasara ndị be anyị, enwere isi m ji ebu ya n'isi maka na ejena m ọtụtụ obodo, and ndị zọrọ m n'obodo, ọtụtụ obodo niile nje ma na m bịara bụ ndị Igbo. So emere enu emere na ife ọbụla gbasara ndị be anyị, ana m ebu ya. And mgbe ọbụla ndị be anyị buru case jee police station, ọ bụla na ọ bụrụ na mmadụ gburu mmadụ, Good morning. ee, ana m ayọ, biko, ka ebupụta ya ebe a, jee na round table, jee setụrụ anyị. Onye ọsọkwa ya dị involve, the only person m na-ekwukwu ọzọ polisi jide ekwuro m anything gbasara ya bụ Ijere. Apart from ya, every other person ekwuru m maka ya. And the reason na m ekwuro maka Ijere, one, ọ na-akpado onye ndu. Nke ịbụọ, ọ like ka Nigerian gọọmenti, so otu ọ like Nigerian gọọmenti na wee nwee case with gọọmenti, so ọ chọrọ ka na Nigerian gọọmenti mara otu esi wee help ya na that case. Ị na-afịa, mana abịa ife m na-ekwu kịta bụ nwanne anyị nwaanyị nọ na nga. With good morning. Ọ ka akọba ife a na-akọ na social media ka ọ nọ na nga na-ata ahụhụ? That is my question. So unu na nke chọrọ ịza m this one, anọghị gaza m. Ọ ga-ekwu na o tego ozugbo zara ka nkwụsị okwu na ebe ozugbo Kedu na question ị jụrụ, agbala nze? Ewe n'iwe. Ee, chee ka m bịa. Asịrị m nwanne anyị nwaanyị nọ na nga, Ee. ọ sị nọrụ nọ na Facebook na-aba mba, onye kacha mgbe o jee lie nri lie nwaanyị elu, ụfọdụ nwoke alị afọ elu eme ife niile. Nwanne anyị nwaanyị anọ na nga, ka ọ ka a mara otu anyị esi wee mee. Ka nwanne anyị nwaanyị si na nga pụta. Ọ nke a ka mma. Okay, ka m ka waja waja ọ chọrọ ibu ụzọ kwu, ka m hapụ ya ka o kwuo. Mgbe ka m gaa n'iru, ngasịza n'iru pụọ ka unu continue. Ị ya wa ọ bụrụ na ị gaa n'ihu na ya apịche, ka m buru ụzọ kwuo ka ị wee kwuo, ka ị wee nọrọ ebe a. Ị Ya chọọ gbafere. Ị chọọ ifego ijebe ebe ị na-eje? Analugo m, elugo m ebe m na-eje. Okay, ngwa, ka m gaa n'iru, m gasịza nnọrọ ikwukwa. Okay, ife menụ bụ na my contribution na this issue enwe bụ that na enidi ka ndị believe na fa love Ogechi, people dịka Ezugo, bido preach be love, togetherness and the forgiveness, so that na a ga-enwe ike iron this matter out within ndị fa na ya nwego the problem. Ọ bụ na iron si out within ndị fa na ya nwego problem, ka e nwezie ike gaba the government side to isettle ya, because na ife ọbụla emegidekwa n'ụwa, mmadụ baa prison, mepee ka mba a dị izi, ma mepee ka mpụta, signature sokwu ya and a lot of things dị involved. So many people anya afụtara ya now na this thing were born into Ogechi family. So many people will not see it that this thing is a burden to Ogechi husband and the children, because na ọ bụrụ mama fa, because na ọ bụrụ papa fa, because na ọ bụrụ nwanne fa nwaanyị nọ into prison, nọ inside that prison. Enwere so many people na-apụta na social media ekwu okwu in the name na fa na-edefend Ogechi, or na fa na fight for her, or na fa na represent ya na social media. They are presenting things wrongly, because na ịkpọta nwanne fa nwaanyị tinye na prison, ma then kpụelu fa camera na social media, ife fa na-ekwu kịta Ogechi nọ n'ime abụrụ ife fa ya na-ekwu ma ọ nwanne fa, ma ọ nwunye fa, ma ọ mama fa, ma ọ nwanne fa nwoke, ma ọ nwa fa nwaanyị, ma ọ nwa fa nwoke nọ n'ime that prison. I know that 95 to 90% of them ga-eje chọgbu otu anyị esi settle ndị fa na Ogechi nwee issue. Onye ọsọrọ ya bụrụ, it does not worth or warrant ya na-aya apụta ka na-eme dragging ma ọ na-eme bragging. So I'm of the opinion na ife anyị eme bụ amala onye ọbụla dị involve Ogechi kwujọ, like ndị na ndị na-abụrụ ndị vani ya na-agbasa ga, ma ndị vani ya na-enwe problem, ọ drag into that matter, si jee meet onye ọbụla one by one ka esetụlugodi the matter with them. Esetụlụsịa the matter, a na-ebido n'ụlọ mara mma wee pụwa echi, then a wee bidozie wee kwuo okwu ndị vani ya na-agbasa ga, because na ọ bụ na mmadụ na-abụ na-enwe issue today na this social media, i wee kpọrọ afa m wee kpọọ idi a mbịa nwụrụ gị, mgbe m nwụrụ gị, ndị mmadụ ahịa sịbara ọkwa ya na onye a na-enwe issue, wee kpọọ gị na ya na-ajụ gị, gịnị mee iji wee drag onye a into this matter na o nwere ife gbasara ya na ya? And ọ bụ an offense. So I am pleading, I am begging, advising ndị na-ebelieve na fa love Ogechi. Ofu onye n'ime ebe nwere love Ogechi, but ana m ayọfa na fa na-eclaim na fa love Ogechi, they should start preaching peace and the forgiveness to people Ogechi kwujọ, because na ndị a enwere ife family Ogechi. Now, ka m mee ya ka ọ dị clear to everybody, eso na number one person Ogechi kwujọ. O kwu so many things about me, but the only thing Ogechi kwu mma say that na I might take it up with her ịpụta publicly in front of 1.2 1,200 people wee sị, "Ezugo ọ na na-aza call, pause wa, please. You can hear me, but I am na-anụsị gịnị a na-ekwu." Mana call ya na-edistract m. Just pause wa, ihe na-anụ ife m na-ekwu. Okay. So wee pụta na public ebe ọ na-eme live video, over 1.2 1,200 people nọ live, wee narrate here that I sponsored the kidnapping of Onyeze Jesus, that na ọmụnwa sponsor JPAC, sponsor Okongwu dibia, I wee kidnap Onyeze, wee kwuzie at the end wee sị Igbo people should hold us responsible. Now somebody a wee pụta wee nọrọ somewhere wee na-asị na adịghị achọ ọgụ mma, like ụdị ife Ezugo kwu here, na ada achọ ọgụ mma, na ọbụna JPAC na-ezu na Ogechi na-anụ ọgụ, na Ogechi nwere right ịkpọrọ afa mkpe na ya na ada achọ ọgụ mma, na achọba ka esetụlụwa the thing, si jegodi ya na JPAC setụlụwa ka ha wee bịa setụlụwa m. Ọ dịrọ good, because otu a nọ now, iwe wee m, epick m onye up immediately. Ọ bịa na JP na iwe court wee dee bịa petition. testify Kee ya. ka okwu chaa anụ mmadụ na-ekwu ka mmadụ kwuo onu. Mana Ogechi nọkwanụ na n'ime iji eme joke. Nkwuekwu But ifu bụ nkwuekwu ebe okwu ọ anyị emekwa ife a m na-ekwu ndị mma like enweghị Okwu m okwu ike mma gwakwa ya enweghị eche ka suppose ikwuo ikwu ebe a mma mekwu gwa ya mana eche ka ala ikwuo na ọ ka bụ esi enye mmadụ efe ka o iji kwuo okwu. iji nsogbu Ogechi nwee egwu egwu, but ịfụtabeghị anya maka na ọ nwụbeghị Nsogbu gwa gị adịrọ. eziokwu. Aghọtara m ife ị na-ekwu. Ekwu a nnọkịta ikwu ife a na you may provoke me Ọdụ before God and ebe man. Ọ bụrụ na ọ gị nwa kwuo ife Ogechi kwu, iwe kwuo ife a tomorrow morning, ma ihe enweta onwe ya na Abuja. Ebe n'ebe waja Mana waja kwuru ife ị iji na-ekwu, biko. iji Chere ka o ezugo kwuo n'okwu asị nsogbu maka mmadụ mmadụ na-egwu mmadụ mmadụ egwu. Na-ekwu okwu na ihe ka onye ahụ Agbala kwuo. nze, Gbanye achọghịzi m ikwe address ntị. Okwuchazụ na ekwuo. ntị anụ. Ee, agbala nze, hapụzi ya. Ezugo, kwụzie ebe ịchọ egwu. Achọrọ m i get angry because of this in place. Ezugo, gaa Okay. n'iru. Now, Iche ife egwu Agbala egwu nze, which is not good. Agbala nze, you could see clearly a man. You could see clearly a man talking out of bitterness and vengeance. And from such kind of man, you can never get any justice. Number one, ikwuru kere ife a ya eme ka Ogechi wee pụta. Ka nsa ahịa clean and clear. Number one, ife a ya eme ka Ogechi wee pụta wụ na Ogechi nwee lawyer. And the matter erugo court. Ogechi nwee lawyer and matter erugo court. I remind ya Ogechi na custody. Etu esi wee remind every other person na custody. Ogechi's detention can never be more popular than every other person detain go na Facebook a, even na Nigeria, except na o nwere ndị chọrọ achieve something do extra from detention Ogechi. Ogechi's detention cannot bother more people, even more than a love somebody closer to somebody na-ekwu okwu no go na detention over one year, going to one year, or abandon there. Why fighting for Ogechi to be released, forgetting that na somebody onye aka push you into dungeon and go na the same prison yard getting to one year? That is the kind of hypocrisy anyị na-ekwu okwu. If this matter must be settled out of court, because not ka ndị wụ the act, ndị wụ ndị wụ the kedu ife a na-akpọ ya, ndị wụ ndị je nwụpụta ọkụkọ na cage, wụ ha nọkwazi eme plan ife anyị eji wee nwukpu ọkụkọ na cage. Ịghọtago? Ọhọrị ndị nwe ọkụkọ anwụpụta na cage, ebe ọ dị so important to people je nwụpụta ọkụkọ na cage. Biko, kedu ife anyị eme ka nwukpukwu ọkụkọ a na cage? What they should do is to sit a court outside the court anọ na sit down on a round table discussion. Onye malụ nke okwulu, ma ndị kpọrọ mmadụ gorilla and chimpanzee, ma ndị kuchikọrọ mmadụ wota ekechikọ dee ife nwanụ worie nwee maka ndụ. Onye mmalụ nke okwulu okwughasị ya, yọọ mgbaghalụ, ịyọọ m mgbaghalụ, ayọ ngụ mgbaghalụ. As for those outside players like Waja Waja no here, if you are not bold enough to write a petition against Ogechi, stop talking about if Ogechi meru. If you are not bold enough to come out and write petition against Ogechi, stop talking about if Ogechi meru. For as long as you keep talking about it, it means you are a partner. And if anime, you cannot come out and be telling us nation peace, but you cease to use every opportunity to talk about if Ogechi meru. You are here for a revenge, and that revenge will not work as far as I'm concerned. Now, if look ọ na-ekwu okwu ime peace, let us stop talking about every other thing. Ka address good ife a, telling us of how bad the prison ya adịwụ and na ọnwụ na ya iwu family Ogechi that we will not be doing this. Ọ wụrụ na Waja Waja nwere ike ịnọ mgbe Mathias nọ na detention, ọ nọrọ na Facebook na-aba mba na-ekwu na o nweghị ife o meru, will I take it that you hate him? You did not hate him, but rather he identify with the struggle ọ nọ n'ime, and that is why you cannot see reason. No matter if ọ sọkwuru ndị mmadụ ha na-ekwu, you cannot see reason, because as for that time, you are covered with helping him to achieve whatever thing ọ na-achọ achieve. Now, in my own case, ịtọ nụọ ya na anyị ihe etiri Ogechi, ejighị m ịjụwa m ịchọzie ka ekpebe ikpe Mathias first without ekpeghị ikpe Ogechi. My brother, if you want to discuss something like this, I will advise you get neutral people, people who are neutral, people who don't have bitterness against Ogechi, people who are not seeking for vengeance against Ogechi. I arrest Ijele. Somebody has never visited Ijele for once. I arrest Ogechi. Ibupụta moto a na-ele ego one, moto suppose na polisi ha nọ n'ihu na ọ na-azụ wee escortụrụ moto a na-eje somewhere. Ibupụta moto a, riskie ya at the height of insecurity, buru ya ejewe ugbo. Because you want to go and mock Ogechi, it's a nation peace. So, in a nutshell, Agbalanze, Waja Waja nọrọ ebe a nọ today. He will do times 100 of what I am doing here. The same way I can never reason with him. Ngwanụ gwana anyị ntụ isi wee yọnụ mgbaghalụ ugboro na-aba arrest Mathias, ejide gị ijele ka ofe ihe ugboro ole ka ịyọgoro mgbaghalụ? Ee, nwanyị nwanyị, chee ka o Ngwa. kwuo. Ọ sị m kwuo otu nsi yọ mgbaghalụ na ka m chọrọ isi ya. Ana m ayọ mgbaghalụ n'isi Mathias? Kedu ife Mathias mee? Onwe ife Mathias mee, ife Mgbe ji ị bidoro ịyọ na-agwa ndị mgbaghalụ ayọ n'isi mgbaghalụ ijele n'isi ịba ahụ my Ogechi time na ajụrụ ka m Ogechi jụrụ gị kpalị sị ndị hapụ mmadụ. Ijelekwanụ, ijelekwanụ. Mụ na ijele amanụ. Oo, ọzụkwa ngo na-ekwu ife a. What Kedu are ife you saying? Na-asị ijele, ijele, mụ na ijele, ife kedu mụ na ife ijele jizi dị na mma. Kedu Enwe ife jizi ndị wee the fichọ na spokesman kedu ife ijele, the spokesman ijele kwuru n'isi ya. So oo kedu ife ị na-asịziri so m pụta bịa yọrọ mgbaghalụ? So Mathias program wụ niile my man. arụgidoro maka ijele Mathias wụ program my niile man ka arụgidoro m maka bịanụ ijele. Ibido na mme program against ijele, kwuo na ife okwu adịrọ mma, eme full packaging program, condemn nwa Ngo ife niile okwu si oge. Ngo Yes. Ngo Ihe afụrọ n'ụdị a nụ. Ebelebe. Ịma mfụ ụdị a. Okay. Ịma mfụrụ ya. Agbalanze So ka m ebe m si bịa wee ka m bịa na-akwado ewere iwe ka m napa ezugo. waja Ee, Ka waja m wee waja. ezugo. Ezugo, chere mgbe ị na-ekwu okwu, waja waja na nwayọ, chee ka Ife o kwuo. awụrụ my time nọ na Ehe. ọ suppose ikwu okwu na ọgbọ Mana ọ na gị okwu nwetụ okwu something ka Ị m jụrụ kwuo ya ebe ajụjụ na ido. Ị jụrụ ya ajụjụ ọkwa Ị jụrụ na-ada ajụjụ. asa ajụ onye ọzọ na-asa. Ọ Ị sago jụrụ ya ife ajụjụ. njụrụ, ọ sago Azarọ njụrụ. na m ibe jụ Ọ isi sọrọ mụ ngafe, chere. nwaanyị na oge a kpụrụ Mathias na ma apụtara mewe apology to ndị mmadụ, ma o mewe peace, ma o kwuo okwu peace. M wee jụọ gị nwe wee na-asị gị, reason m ji wee dekwuru okwu apology na Mathias na aka ya dị ọcha, na o nwere ife o mee. Oh, okay. A wee bịakwụlụ ya ka m bịanụ ka m kwụsị ife m na-ekwu, but reason m ji asịrị gị nwa wee zugo n'ebe a gaa basị na mba ma ọ na-abara gị maka Ogechi, ka ibido yọba ndị Ogechi mechaa, ọ bụ na Ogechi kwuje a lot of people na-ekwuru anything about her. Ọ dịgo clear to you? Okay. Now, ka m jụọ gị ajụjụ, eh? Because you Okay. are not only talking in this matter as an aggrieved somebody, you are also fighting for your friend who you have always refused to admit. Since Which you which want of my Ogechi friend? to come, say, no, since you want Ogechi to come and apologize to ndị adịrọ involved n'ife fa na-eme, o wee kpọọ ha afa. Will you openly na Facebook here also advise your own friend to apologize to ndị ọkpọrọ afa anọghọ n'okwu ahụ ha na-ekwu? Can you do it Ka openly? onye of my friend ya? JPAC, JPAC. Ọnya na ya na-akọ na Ehe. o wee kpọọ ndị ọkpọrọ afa. Okay, thank you very much. Now, JPAC has been arrested more than three times. Go and watch my video mgbe e mere ya arrest niile a, ife nkwuzi. Ọha ajụjụ njụlụgo ka ị na-asa m. Yes, ana m apụta kwue ebe ọ bụ na okwu onye dị otu a na ife o mere ya adịrọ mma, ọ bụ na okwu jọọ mgbe eso bi arrest ya. Ọha I made a ife video. njụlụgo ka ị Ka na-asa. ife ịjụ. Ife njụlụgo Kedu ife owo in this particular matter involving Ogechi and the JPAC result rute ịkpọba a lot of people afa anụrụ na ife fa na-ekwu, and they say na Ogechi supposed ije apologize to ndị esogho ha ekwu okwu ahụ, wee kpọọ ha afa, wee kparịa ha. M wee na-achọ ị nwere ike ịnọ na this broadcast kịta advice ya JPAC also in that okwu ya na Ogechi na-ekwu, that he should also apologize to ndị niile anọghọ involve n'okwu ahụ, wee kpọọ ha afa? Ịma ha ọha ịgwa m kpọọ ha, akpọọ m afa ha. Ị nwere ike Okay, ịnọ ngwa. openly ebe a Ka m bịanụ, ọ bụ ịjụ apologize? Ajụjụ ajụjụ na-ekwute okwu aka ka m bịa now. Ngwanụ, nwelu nakwa ngo ngo. Mma anọ na this live program, eh, mma anọ na this live program tender apology, even meche dịka o rue this live program before m Aha bido m ekwu kpọba maka call. ngụnwa, ana m ekwu okwu JPAC. Ka m bịanụ, ị na-ajụ mma ma ya ayọkwa on behalf of ma ya agwakwa JPAC. Ị na-agba m, ị na-asị mma ma ya agwakwa JPAC ka ọ yọọ ndị niile ọ kwujuo mgbaghalụ, ndị na-adịrọ involve na the matter. M wee na-agwa ya that na anybody mere arrest because of it, na ma ya echere eche ka abịa na program before mkpọ ọnya. Oh, you So na ọ will bụrụ na JPAC nọ n'ime right now, mma advice si yọba mgbaghalụ and mechere ka ọ baa n'ime abaa before m wee gwa wee sị ya, "My brother, na ife anyị kwu maka onye a adịrọ mma, go and so apologize." So we should always wait until we get arrested before we should now do the needful. So we shouldn't Enwere even asịgo your learn question from asị gị na experience mmemme of ife others. ikwu So mmemme ife ikwu. So experience Ogechi should be meant for Ogechi alone and not for other Ada people m to ekwu learn okwu from. Ogechi na a sị gị na ibe anyị gwa m mụ gwa JPAC na Mee JPAC ihe mee ya right here that I because will ihe tell him to do it immediately. Ọ wụrụ na ị na-eche ka arrest ya JPAC before ime ihe, it means na i believe na ife JPAC kwuru dị Asịrọ right. gị na m eche anyị mana ihe Many na-egere here ntị now, ịnụ many ajụjụ here, many here, people are listening. Gee ntị ihe So that na-asịrọ we m can mee ihe balance na o it. nwere any problem o nwe kịta ọ bụrụ Oh, o nwere problem, I will do it. He so has no problem with Agbalanze, anybody. You are just Agbalanze, speaking wepụ ife instead of attention. you to admit your Agbalanze, mistake here. Agbalanze, ifere ife Ịpụta ọsara nkịta. JPAC etinye ya. Ifere You ife are ọsara making a nkịta. mistake. Ị na-create Agbalanze, more biko. problem for Ogechi. Agbalanze, do biko, mgbe a arrestiri Ogechi, I personally went to Force Headquarters Ukpo, and I know the Ịbịa complainant. there because na mme program. Ịbịa there because na mme program drag ya out. Ọ bụrụ ngụ merie Agbalanze, aha m ekwu ọnụ efuo ụbọchị ebele Ogechi arrest, I was heading to control Owerri, going to Ngobala. Now the next morning nye nwuchie n'ugbo bata ozugbo. Now when I came there, I only know about na a complainant, of which I confronted even one of them. Ndị niile a waja waja na-ekwusi jee apologize ya to the best of my knowledge and fact do behind us na police station. You cannot judge a case that is not before the police or before the court of law. Those people are never complainant in the case of Ogechi. Now, if he is telling Ogechi to apologize to people who did not arrest her, to apologize to people who did not take her to court, ignoring the person that he actually arrested Ogechi and took Ogechi to court, why do you think he will not also advise JPAC to apologize to people who has not arrested him? Ezugo jenu It's a mezigodi question. JPAC arrest nụ. Chenu ka Baby Oku mere Ogechi arrest, o wee apologize ya to him. Ee, chenụ ka m bịa. Chenụ ka m Chenu ka bịa. Baby Oku mere Chenụ arrest, ka o m wee bịa. apologize ya to him. Unu Mgbe ọ kịta ọ chenụ ka nọkwanụ m bịa n'ime ka ya m ịma ọkụ mmenwu apology on behalf of Ọ Ogechi. Baby Oku ji ya n'ime. Ọwụ Baby Chenụ Mba, Oku ji ka ya m n'ime bịa. ka I'm ewere asking maka you. m drive o jebe Baby Oku. Ewere Kịta maka m Ogechi moto nọ jebe n'ime Baby ọ Oku. na ịmara onye mere arrest ebe ịma ndị mere arrest na oche JPAC and some other Onye people. mere Why ya can't you arrest go bụ and onye saga apologize to ibe them? ha gbaba saga. It is part of saga. Ha gbaba saga. Mgbe ị chọrọ ka e Ọ gbuo Ee, bụrụ che ọ bụrụ ọ bụrụ ị na-akụ ibe ị na-amara ọ bụrụ so Yes, ese onye mere saga arrest. ibe ha gbaba saga. Unu Ị echekwa ka m na-ese kwuo n'elu mmiri. Ee, waja So it's better you ee, buy flow. waja Ụka waja chee ka ụka m ka bịa. ị na-atụ sinsi eji wee mee Ogechi arrest. Ị Chee na-atụ ka m ụka bịa. ahụ wee Ezu ruo taa. ezugo chee Ọ ka m bụrụ bịa. maka sọsọ ihe ọ Waja bụrụ waja maka sọsọ chere ihe. unu. Ee, ezugo. Ọ dị mma. Dee Ezugo. petition ihe ede. Ezugo chere unu. Amede Ihe petition cherekwa. for what? Ezugo ihe chere. Geenụ ntị ka m kwuru nke bụ eziokwu. Akwa ifuru ee otu a nwanne anyị nwaanyị nọ n'ụlọ nga. The best thing a ga-eme bụ ndị niile dị involved na this case ịtụkwuru ala akpa nkata mara ife a ga-eme. As long as na mmadụ anwụrọ na all these things a na-ekwu, mụọ believe na ife anyị esetụrụkwa. Ị ma na a na-etinye post ee case na police anọgide ndị tinye case na police na-echekwa eje ewepụta ya. Even case dị na court na case dị na court abụrụ na ndị tinye case na court ama ewepụta nwe sị na fa chọrọ isetụ. Onye tinye case na court nwee wee sị na ọ chọọzi case a agbọrọ eje one side jee tetụrụ. Ị na-aghọta? So ọ bụrụ na amarọ m ndị niile gbakọrọ aka wee jide nwanne anyị nwaanyị, mana ọ bụrụ na ịma ndị niile gbakọrọ aka wee jide nwanne anyị nwaanyị, aka m esi reach go out to them. Ezigbo ka m na-ajụ nke a. Ebe jụrụ m ewe n'iwe. A sị m ndị niile dị involve na njide jide nwanne anyị nwaanyị, reach go out to those people gị na fo okwu nugo na phone. Kedu ife mmeji reach out to them ebe waja waja sị na ndị jidere Mathias enweghị Rapụ ihe o mere? waja waja gwa ka m Onye jụrụ ji ajụjụ. onye ji Imagine, Ogechi imagine, Gee m ntị. onye ji imagine. Ogechi Gee onye gee m ntị, gee m ntị biko. Bịa na akpọta waja waja pasa m ajụjụ m Question jụrụ ka gị m na-aza n'onu na ahụ, question ka m na-aza n'onu. Ọkwịsị na waja Ị waja na-aza nwere right question, isi ọ kwesịrị na ịdị aza question ma akpọ n'afa m ebe a hie. Question ka m Akpọ za. na waja waja ị ga-abụ nkata mụ jụrụ for this one. Agbalanze, Eh? the only person or one, two or three people mma ji Ogechi, nobody needs to apologize to them. What they all need, what they all need is to call them with Ogechi, sit them in a hall and advise all of them. Onweghị any single of them need the advice separately. If they cannot be advised publicly to respect each other, if they cannot be given that advice, say allow workout process nya ga on. Mana ọlụ kịta na-esere m na Baby Oku arrestiri Ogechi, you will see me drive my vehicle Tube Baby ọkụ, because na ama na ọhụ onye saga and he cannot be biased in anything na Facebook. If not for anything, Ogechi was reaching out to somebody, even though na iche tụrụ ya ntụ onye nke n'isi filuo nọ na-reach out to Ogechi wee tụkwa ndị ọzọ iche. So ọ wụrụ kịta na apart from these people mma no ha dị involved na case Ogechi, any other person zoro ezo is a coward. I don't go to cowards to talk to cowards. If you want me to address you, come out as a man. Now, these people mma no ha ji Ogechi now, I can bring out videos of where they are calling Ogechi names, insulting Ogechi and every other. Tell them to continue telling her if Hannah that she will no longer respond to them. If that they can no longer, she can no longer respond to them. I cannot do that. I cannot make her to be Obi. I cannot make her to be Obi. Rather, I can advise them to respect each other. They want So, to be respect. Stop insulting each other. A man at the matter to go settled. Then o nwere onye sịrị how about ndị na-ese ndị ọtọ. Ọ bụrụ na ị chọrọ ije gwa nwanne m nwaanyị ya sewe ọtọ eti ibe na phone nke a gbasara ife mma. I would rather advise. Achọrọ m, gee ntị, achọrọ m ka ịza ndị nọ na comment section. Okay, Hapụ ndị nọ na comment. Daalụ, daalụ. Ngwa, chee ka m bịa. Abalị. Waja waja, chee ka m bịa ka m kwuo disi na o mepere anụ. Ịma na mgbe izizi ejide nwanne anyị nwaanyị bụ ndị uwe ojii, m mere video. Ife m gwara fa bụ na ife a bụrụ ife ndị uwe ojii, na ife a bụ ife anyị etukwuru na round table setụrụ. Mgbe ọ pụta, emekwa m another video si na the best thing a ga-eme kịta bụ ndị niile dị involved na this thing tukwuru a na gbakọrọ ọnụ kpaa nkata, mara ife na-eserefa, mara otu fa ya esi wee solve this problem, because otu a nnọ kịta, if this case a, ife gbasara this case a dị bigger than me, maka na onye na-anọrọ ebe e niri ozu ama bụ nwa ozu a, because ịpụta kịta ife mere wee mee na this case mee nji wee sị na ịfọdụ isi na ndị a niile ime otu esi wee tetụrụ ịba kpata. Ịpụta kịta esi na onye a mere ife dị otu a, ikwucha ya, oruo echi mmadụ ese ndị adịghị video ebe onye nke ọzọ mere nke dị otu a. Esi na onye nke a mere nke dị otu a, onye nke ese ndị adịghị video ebe onye nke a mere ife dị otu a. The thing mezi himself ndị confuse. Then abịa na nke ịkpọ m ịyafụ mara onye asụ na onye a bụ ezigbo mmadụ, ewetakwara gị video ebe that same person sị na onye a bụ ezigbo mmadụ sị na onye a bụ onye ori. Ife onye asị na mmadụ bụ onye ori, ịfụkwa video ebe the same person kwa na-asịkwa na onye a bụzi ezigbo mmadụ. So the thing just gwọtọkọ agwọtọkọ. So ọ ndị mmadụ isi na ọfụma na ife ga-esetụrụ nwe ya. But my own bụ na ndị niile dị involved na this thing bụ ndị Igbo. Onye mere m ji wee sị ebe ọ bụ na nwanne anyị nwaanyị anọrụgo na nga anọrụ and otu ọrụ na ya nwa amapụtanwu na nga si ka esetụrụ this case, ọ ndị ka nọ n'iro bụ ife gasị oke ngwa onye nọ na nga, ngwa bịanụ ka anyị nọkọrọ ọnụ wee setụrụ this. Ọ mgbe ọ nọ n'iro mmeda video, ọ mgbe a ka e nwekwa wee kpọkọta nwa onye ọbụla ọnụ. Sọ ndị a ga-akpọtanwu nkịta ka ekwukwura na mere table meeting bụ sọ ndị na-anọrọ na nga. Ọnya bụ the problem dị kịta. Ebe ị na-ekwu kịta ọ dị right. Even na ọ dị right is that Ogechi can always speak through her lawyers. Let me tell you something. Ogechi decide yeah, to discontinue this case. Ogechi can easily contact her lawyer. Well, because I don't want to pursue this case anymore. I want you to approach these people in this kind of manner matter. For as long as she has never said that, every other person should participate into making peace. Must have to be neutral. Abia, then approach them to involve. Ikwuchago ife niile, chaa ka m bịa. Ee, biko nụ, ee, ndị be anyị na-akọ ọrụ for peace, ọ ka esetụrụ ha ife. Ezeugo kwu kịta bụ the gospel truth na case niile. Ọ bụrụ na onye nọ na nga chọọ imeki peace, ọ gwa lawyer si ya ka emeki the peace, nwa believe na lawyer ga-epush the thing. But ebe ọ bụ na lawyer ka stand and nwa believe na lawyer na-afụ nwa onye nọ na nga ka na fight the case, onye ọbụla jere arụzi ụra o wee for the thing, because Ezeugo ji ọnụ ya wee kwuo ebe a kịta. Ọ bụrụ na onye nọ na nga nwere lawyer, gwara lawyer si ya bịa, kedu otu a ga-esi wee mee this na achọzi nke a na-ebochi this case, other man ka ọ dịziara ịpụta mara si na ife menụ. Mana ọ bụrụ na onye nọ na nga ka stand with lawyer ka a na-pursue the case, who are you to etinye ọnụ na ya? Mara m na ọ dị. Nya mere ihe eji wee fụ na a lot of people na I'm not talking about you now, because repeatedly here ikwuo na round table discussion, so ikwuge nke a dị clear. Mana ana m ekwu okwu ndị ya abịakwa nọrụ na-edefend ife enweghị isi. If we want to make peace here without even Ogechi, it o take ho to go to heaven. You must not be, oh no, onye chọrọ udo. You must not be waiting to subdue the other person ka ị turn onye a into submission. You can't do that. Waja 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 O waja. mituru onwe, o mituru onwe, o mituru onwe. Okay, waja waja, kpọnye onwe gị. Waja A sị waja na na azakọ. Ebelieve m adịm azakọl, ebelieve n'ibu okwu bụ abelieve nke ewere nwayọọ na-ekwu okwu so that people will understand ife onye ọbụla na-ekwu mgbe mmadụ make a point. Bịa ka ị ghara ike. The only thing dị n'ife a bụ na Ezugo need to admit one thing here. Ma ọ bụ na ọ chọrọ ka okwu a bee na nso, one thing ọ ga-admit bụ na o ji mejọ a lot of people. Mana onwe ndị But ọ mejọrọ nọrọ ya. everyday na Facebook. Ezugo, chelụnụ, ọ nọrọ everyday na Facebook na-asị na ndị mmadụ mejọ Ogechi, Ogechi wee mejọ ọfa. Ịpụtazi akpọ asị a, kedu ife anyị dọn ma Ogechi? Ọsị ga ajụ ya the question. Ka ife Mbaka ma Ogechi? Ọsị ga ajụ ya the question. Ka ife waja waja ma Ogechi? Ọsị ga ajụ ya the question. Seaman bebi ọkụkwanụ? Ọsị ga ajụ ya the question. Iwe ya na-ewekwa a lot of people, and ọ na-afụta ya na o je mee nkwagharị, maybe ndị na-enye false news a na-asị ya na onye dị otu a na ndị dị otu a, o wele ya na otu a ka ọ dị. Achọ nke esetụlụ this matter, mana Ezugo adịrị afụta ya because na mụ na ya na-abụ friend, mana anyị enwere the same belief. Anyị adịghị efe ofu Chukwu. Chukwu ọ na-efe dị iche, nke mụ dị iche, and nghọta mụ na ya dị iche n'ife gbasara ife social media. Odo na enwe ebe anyị tally small, but n'ife niile anyị kwuru here na mkpokọta okwu m before m rapụ this place, aka m agwa Ezugo n'iru ya that na ọ bụ na anyanwa na ndị ọzọ niile believe na fa love Ogechi, because social media nwere high influence n'ife a na-eme, ife online ọbụla a na-eme, ewe get ya to problem. Onye ọbụla ya na Ogechi nwere nsogbu na-abịa kịta ege ntị ka ọ na-anụ ife ndị friend Ogechi na-ekwu na social media. Their contribution alone ga na-increase the matter, because na onye eji eji bụ onye eji eji. Now, na ọ bụ na ndị niile love Ogechi bịa mellow down, like Ezugo si use a word, subdue, subdue fa to the mud. Ọ bụrụ sọ isubdue fa to the mud, kama nọ oke, kedu ife ya eme? Ụmụ nwanne m, ngwa, gbaghalụzianụ, jee ka nwanne anyị nwaanyị nọ n'ime pụta, like you said before anyị wee kwuo okwu round table, because onye nọ na prison, anya nọrọ na prison iwe na-ekpe udo with ya na ndị mmadụ, ọ ya adịgodinu free. Normal. Ebelieve m na ọ gaba towards this angle wee Ezugo as a captain of their organization, a ga-enweta improvement, instead of mgbe ọbụla ekwuwere ebe ọ na-eme mistake ma ebe ọ na-adịrị emetụ ya, ọ je kpụrụ Mathias tii n'ime, ma ọ je kpụta J Park tii, kama esi oke ụmụ nwanne nna ebe a na m emetara ya, ngwa, ka nje megharị anya. So Ezugo, my friend, mma na-enye advice n'iru ya, ma na azụ ya, ma n'iru ndị mmadụ, ka ọ ghara isi na m agbara ya echi. O nwere a role to play in this case, na-ekwu ya na platform ya every blessed day, ka ndị mmadụ wee fụtaba na so many people na-support Ogechi n'ife ọ ma against ndị na-enwere ife ba menya. At least na fa amagolu na onye ahụ melụ wrong something, na-enwere ndị na-ekwu ọnụ ya na-aya apụta na-asị oke n'ife a nwanne anyị nwaanyị a ma adịrọ mma, mana si forgive, wee si gbaghara ya, ka anyị nwee ike move forward, so that na ndị o mee ife na-ege ntị anụgie. Facebook nwee high influence na any online case, because onye emejọ na-abịakwa online na-ege ntị ka ọ mara ife ndị otu onye a na-ekwu, ka ọ wee mara otu o esi wee na-etreat the matter. So ka ndapụzi anya ebe a, ka unu continue, biko. Agbala nze, agbala nze. Chee ka m bịa ka m kwuo Agbala nze. ofufe. Ọ nwere ike ịpụ kịta, agbala nze. Mba, enwere Nwaanyị enwere onye enwere onye ga-apụ ma ọ bụrụ na anyị aconclude ọsị ka apụ. Ọ bụrụ onye bata kwuchuo ifoko, enwe ofufe m chọrọ ikwu. Ịfụrụ ee, esoro m n'ịbịa na akọfusi akụkọ nwanne anyị nwaanyị nọ na nga nwere ndị o mejọrọ na-esoro na saga na-akpọrọ fa afa. One, Bebi Ọkụ, ee, Ifeanyị Ụba, em, Seaman, waja waja n'ebe a, ndị these ones, ndị abụrụ ndị saga Akwa and ndị ọkụkọ, akwa esoro na ọkụkọ. saga. A lot of Anyị people. anyị don akwa ọkụkọ, ndị nke a bụ video m fụrụ ọ kpọrọ afa, and those ones enwere otu ife gbasa afa na saga. So if you know those ones, 100% ọ mejọrọ those ones. If you those ones, 101 million percent ọ mejọrọ fa, because ndị nke esoro na saga. Mana ifuru ndị nke nọ na saga already, mmadụ etinye ọnụ na nke a, because mgbe ndị nke afọ gwara ya nwa anọrọ m de. Agbala So nze. mmadụ ekwu maka those ones, mana ifuru ndị nke niile m kpọrọ afa kịta ekwuru anything gbasara ya. Some of them amakwuroro onye ọ bụ, o wee kpọọ fa afa. Agbala nze. Agbala nze. Na-aga n'ihu. Mụ na agụ pụtara, o nwere a popular place dị n'Uruagụ anyị a na-akpọ St. Mary's. Mụ na agụ wee pụta ebe ahụ, i wee chọọ m okwu. Mụ na agụ wee nụwa ọgụ. Do you think that under any cause ka mmadụ nwere ike ịpụta ebe ahụ pụ na ị chọrọ m okwu kolokolo, ndị mmadụ pụtazie e wee sị because of na mụ na Emeka nụrụ ọgụ na Nwafịa, mụ na Okeke nụọ ọgụ n'Okpuru Eze bus stop, dị afọ nọ mmụ chọziri ihe okwu na nke a na-anụ na St. Mary's, like enwere ike ịpụta na St. Mary's ebe ahụ anyị ekpebere mụ na ya na-anụ ọgụ ikpe ekpebe, ebido kpebe ikpe Emeka mụ na ya nụrụ ọgụ na Nwafịa, ọ onye mụ na ya nụrụ ọgụ n'Okpuru Eze bus stop. Just ọ na ya adụmụ brief saa anya, ọ ya enyere anyị aka. Ee, ọ bụrụ na ị mara ị na-alike ka mmadụ zaa gị question very simple, mana agụ ya ịza da very simple na bụrụ problem, mana mma aza gị. Ọ da-aza dị aza cha cha. Ọ bụrụ na gị na mmadụ Ọ da-aza dị aza cha cha. Ọ bụrụ na gị na mmadụ anụgo ọgụ 2 months ago or one year ago or 3 days ago, gị na mmadụ a na-anụ ọgụ, onye pụta, ọ bụrụ na achọghị isetụrụ case anyị setụrụ ọgụ a, gị na onye a na-anụgodo ebe a na onye bụ nke ka mkpa. Thank you, thank you. So now, kedu ife some people ji wee golu the case of a apologize to those who are not a complainant in a case at the matter? What will it have? What effect will it have on this particular case? Onye ya na Ogechi nwee problem nwere case o nwelu against Ogechi. It has nothing to do with nke nwelu against Baby Ọkụ. That is why ji wee na-asị, kedu ife o ji wee dụrụ somebody difficult ịma na etu ahụ Ogechi si wee call ya out, ọ na-ewe ya iwe, na etu ahụ JPAC si wee call Egbe Igwe out, na ọ na-ewe Egbe Igwe iwe, na etu ahụ JPAC si wee call Mama Ogechi out, na ọ na-ewe ya iwe, na etu JPAC si wee call Dezis Empire out, na ọ na-ewe ya iwe, insulted Dezis Empire husband, na ọ na-ewe ya iwe, and many other people, many other, including ije ụwa onweghị ife ọkpọfọ ije ụwa, na ọ na-ewe ya iwe. And these people adụrụ na part of ife a na-ekwu. Are you telling me that Baby Ọkụ, Akwa Ọkụkọ, Odumeje and the Waja Waja do more important than these people mkpọrọ? So ọwụ na ife ndị mmadụ chọrọ owo ka eburugodo ụzọ apologize ya to ndị wụ non-players in that saga a na-agba, it must have to be even, because when you do it this way, these people will also say we have been neglected, and anybody who is not seeing it that way because of a particular interest o nwere na this matter. That is number one. Number two, m na-agwa gị ebe a wee wụrụ na onye na-asị na ọha ka a pipe wụ submission as somebody na pilot the ship, I am telling you na m emego video wee sị, as far as Ezugo do concern, left for me wezugo, left for me wezugo, because I cannot decide Ogechi. I'm repeating it because my people share that video a lot. I am repeating it again on your program that left for me who Ezugo here, there is no apology for anybody. If there must be settlement in this particular matter, like I told you before, Baby Ọkụ wụrụ na mụ follow petition nye there, I will probably drive with people to Baby Ọkụ's house. Nlu arịọ nya si ya, biko, na ife a na-eme na-ekwonu ka o si wee dụ n'ọkwọnụ egwu ụmụazị ka a na-egwu wee tụọ iche na biko emena. But since those people do matured enough to remove themselves from this, knowing that no, in fact, in one video we saw Seaman came on live program na page JPAC. What he was talking about, who peace upon nonya onye akpọrọ afa ahụ, but he was preaching peace there because jenu dozie. So why are you fighting for people who have not decided to come out to pursue their case the same way you have decided not to do so? And those who came on video and said, "I have forgiven Ogechi, I don't need to join any issue." A lot of people did that. Waja Waja, who I don't want to pursue, but you are pursuing vengeance in another way. Ka ebe m nọ wee gwa ya, ị na-atụ asị too much. Ebee ka m nọ wee gwa ya? Na gụrụ mere. Ebee ka m nọ gwa ya na m achọrọ i pursue my own case? Pursue your Enweghị own ibe case na onye ji gị pursue ye. So ga ebe ị na-atụkpodoro m asị n'iru ndị mmadụ ka m apụtago nke. Ikwunuru na ọnwụ na ịchọrọ, ikwunuru na ọnwụ na ịchọrọ ikwu ebe a sị. Ezugo, ị na-ebo ndị mmadụ something too much. Ị na-atụ asị too much. Ị na-atụ Ị na-ebo ndị ụka. mmadụ something too much, ọ dọrọ mma. Agbara nze, ị na-atụkwa bias o. Agbara nze, ị na-atụkwa bias. Na adịba ya sị na ị pụtara ebe a sị na nna support ijere. Ị Nke a na-atụkwa bụ abụrụ bias na o. Ugboro ere abụọ kịta sị ka na-agụ chi sịkwa na waja waja sị na ọ na-agụ Waja ndị mmadụ waja ejere ọ na-ekwu waja waja eziokwu. okwuho okwuho na ọ chọghọ na ọ chọghọ ọ maka na ọ chọghọ ipuchu case nke against Ogechi. Ọ Mana bụrụ ya ife ikwu ebe a abụrụ ife m ọ kwuru. bụrụ na ife i kwuru kịta, ọ bụrụ ife i kedu kwuru ife m kịta. kwuru, kedu ife m kwuru? Ife ikwu na nsị isi na m kwu na m achọrọ ipuchu my own case. Ọ bụrụ the same thing ka Yes. m kwuru ebe a na-esi Ọ ọ bụrụ maka na the ị chọrọ same thing. ipuchu your Ọ own bụrụ case. the same thing. Maka na m achọrọ na Pursue your own case. ịpụtazi ebe a sị na m Ọ bụrụ kwu the same thing. Waja waja Ọ bụrụ the biko, same thing. write a petition against Ogechi. If you don't do it within the maka next 2 Chukwu weeks, maka Chukwu write a ezugo petition against ọ bụrụ na Ogechi. ọ gị nwa After pụpụsịsị ọ ọnụ bụrụ na mmiri. ọ gị nwa ọ bụrụ na ọ gị nwa wee Ọ ezugo sịkwa na kwu ọ that sịkwa na ọ bụrụ Ogechi. na ọmụnwa, ọ sịkwa na ọ bụrụ na ọmụnwa. Ị ma I'm na ị tormenting na-eme you ife a now. kịta, mana I ị am mara na ị tormenting you na-ecreate now. Ogechi problem. Write a Ka m petition bịa against Ogechi. Time anyị ji wee mma Ogechi sịrọ ekwukwo mma ihe ejiro ewere maka ị mma ejiro Write a maka ị petition. Mana ife m na-agwa ya na ọ bụrụ na otu anyị si agbawa ile ka ụkpaka, na ọ bụrụ na ọkịnwa kwuru that against me before God and man, by now ihe anọ na Abuja, ihe anọ na So Kuje so prison. Meaning na because of no Ogechi kwuru onwe ife ihe emenu. Ọ bụrụ because of no Ogechi, ị na-asupport evil too much. Stop that Ọ thing. na o nwere Maybe na o ife nwere ihe egbu drug by Ogechi, ọ na ịchọrọ ide challenge si na petition onye ọbụla against ya na Ogechi. Ogechi nwere problem. A challenge si na onye ọbụla ya na Ogechi nwere problem. Ogechi nwere Waja ya sister waja ya na-emere the waja thing. Waja waja waja. Ọ No, na ịchọghị efugo itake joke apart, case joke case apart. I'm against coming, I'm Ogechi coming, up. I'm coming. Joke Then apart, remove yeah. yourself. Ọ bụrụ na Ogechi bụ ya sister, ya blood sister, ị ma nọ na Facebook na-ekwu ife anyị na-ekwu. Ọ bụrụ na Mathias wụ Ịpụtakwa your onye blood onye na brother. Ogechi nwere Ọ bụrụ na problem, instead Mathias of wụ your na-akọ blood brother, that that he person ị identify na-ekwu who mana he ị identify na-atụ the you. person challenge. Facebook a na-asị You asị. cannot cow me. Ife You niile cannot onye Eh? ọbụla go and na-eme write your ma ife petition. I onye ọbụla challenge you, kwuru na waja Facebook. waja, No, no, to no. go and write a petition People against na-anụ Ogechi. ya. No, Maka tomorrow. it's not proper, my brother. I challenge you, Kwesịrị otu waja anyị fụ m waja, nkịta go and write otu anyị petition fụ against nkịta m bụ Ogechi. ya man otu anyị fụ I nkịta m bụ challenge ya you. man. Ịma alụ na ibe Ogechi kwu wọtụ iwegoro jedebe one place I iburu mmanya challenge bịa na you yo to go biko and take Ogechi tọsị and ibi na ebe write ekwu a petition. ịka bụ iso ịka ịka na-ekwu otu ihe esi moto jebe ebe Waja bịa ọkụ waja. mana ifufe otu ihe esibu moto bịa ebe mbịa yọ mgbaghalụ n'ibe akwi mmadụ Ime kwu against me. Ogechi arrest taa abịarị nga na abịa yọọ mgbaghalụ. Jee ma oge jee jee dee petition against Ogechi. Isi Ma isi abịa nga na adịrọ abịa yọọ ịgba. mgbaghalụ. If you cannot write petition, then were onwe debere Ee, nsọ. ee, waja waja waja. Ezugo egbu mmadụ. Ị mara nke bụ Ezugo eziokwu ihe na ife ebutegodoro ọsọkwa ụmụ ya mmanya bụrụ n'ụwa. first. Ee, waja waja, chee ka m bịa. Ife ọsọkwa ya bụrụ n'ụwa a ka nwee ndị be anyị nọ na social media mma nke bụ eziokwu ga-akwụdo nkwu eziokwu without sentiment, nwee ndị bụ na Ezugo egbu sentiment mmadụ. and emotion ejidego their brain twist So ye. Mana e nwere ofu ayịyọ, biko, nchọ e nwere ofu ayịyọ m chọrọ ihe Ezugo ebe a, biko, n'iru onye ọbụla. Ezugo, biko, ị na-ekwu maka mmadụ, gbaa mbọ ka ịfụ na ife afọ i kwuru ma ife afọ onye a na-eme bụ ife onye afọ mee. Ka nye gị obere Ife example. kwuru eziokwu agbara Chee ka m bịa nụ. sentimental na mahụ egwu. Nwaja Ezugo, Ife chee ka m kwuru bịa chee ka eziokwu mmadụ kwuo. 100%. Ị gịnị? Onye ewe n'iwe kwa ọnụ nya dono. A sị m Anọ na m ife ife m kwuru. kwuru, ife m kwuru, waja waja kwuru ebe a wee eziokwu 100%. Chee Adịghị ka na m ya. bịa. Gee ntị ka m na-agwa gị, gee ntị ka m na-abịa, biko. That video isi na ị ga-eweta, ị nwere ike ịgwa anyị how many days or weeks o ga-eteki gị ji wee jee chọpụta that video? Because Tata ọ ka m bụrụ na na-epost n'ihe iji m egwu egwu. Taa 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 oge taa si ka nọ m n'abalị a na-epost ihe iji m egwu egwu. Thank you. Mma run Thank ya you. program ebe 2 Chee hours chee or 3 hours ka ị wee ọ bata. maka mba, ọ maka ị mana, gee ntị, one thing about me Ị nọ ọkwa n'ala onwe gị ọkụ kama ị adụ n'utu Chee akwụ ka m ibido bịa nụ. ka na-ekwu maka gị ọkwa ife aka waja waja na-ekwu ebe a Chee ka m kama ọ bịa. ya adụ n'utu Ife akwụ nwaanyị okwu na-eche ka maka mmadụ nyanwa. kwuo okwu. Chere ka m bịa. Ife mmeju ekwu maka gị, because ọ bụrụ na ị ma na Maazị Nnamdị Kanụ m fụchaa n'anya ka mmadụ sịrị na ọ chọ ka Maazị Nnamdị Kanụ nwee fact na ya nwa ya eji aka wee gbu Maazị Nnamdị Kanụ, so ọ bụrụ na Mana ebe ebe m megide ọ isikwo na megide ịchọ ka video ikwuo maka Maazị Nnamdị Kanụ akpọtakwo n'afọ maka Chere ịkpọta ka m ya bịa. kwuo m ife m chọrọ ikwu. Ezugo, gee ntị. Ezugo, biko, ihe amụ ka esi eche ka mmadụ na-ekwu okwu, ọ dị very very important. Ị na-ekwu Agbara okwu ntị nna biko anọ akpọ na Maazị chere ka m Nnamdị bịa. Kanụ afọ Ezugo, n'okwu. chere. Ezugo, keep Nwe quiet ife ị ka m na-ekwu. kwucha. Chere ka m Nwe bịa. ife ị na-ekwu. Chere, chere. Abịa n'ife niile a na-eme, ife gbasara ibo ndị mmadụ ebo maọbụ ikwu maka ndị mmadụ na social media, enwebere onye Igbo ga-abịa na peji ya kparịa ma okwu anything ka m respond to that person. Amụbeghị the person. Ị Ife ọsọkwa na-respond gị in kwuo about disguise. Ị na-respond in disguise. Ọsọ gị onwere ife na-respond m chọrọ irespond topụ respond. The only reason m nwere ike iji wee respond mmadụ, mmadụ sị na Maazị Nnamdị Kanụ ji wee sị, mana ọ bụ na jobs ka ebe kparịa agbara nze, enwere many people nọ na social media kwugo maka m, I do not respond to them. The reason my respond, there is no need for that. Ndị ihe tiri agbara nze, ife ọbụla ekwu maka agbara nze bụ eziokwu to them. Ndị fụrụ agbara nze n'anya ga-edefend agbara nze. Ndị dị neutral ma agbara nze emere ya ma ọ na o mere ya. Mana ofu okwu i kwuru ebe a kịta ndị happy with and ife gbasara case nwanne anyị nwaanyị a, any day ndị mmadụ fọm na social media ka m bịa bịa tinye ya ọnụ again, ịma na m abụrụ ewu mmadụ. The reason bụ na o nwere ife Ezugo kwuru ebe a kịta. Ọ sịrị na ọ bụrụ na nwanne anyị nwaanyị chọrọ Ka udo chie, ma ọ na ọ chọghịzị ka a pursue this case, na o nwere onye ọkaikpe na ọka agwaghị onye ọkaikpe, and that one o kwugbo 100%, and o kwuru ya ozugbo mụnwa chinye aka na this case. Daalụ, daalụ. Na So and agbara anybody na-akpọzi m afa n'ihe gbasara this case, ma na onye a just na-akpọrọ onwe ya, mụ ewepụga aka m na ụkwụ m na ya. Daalụ. Onye ọbụla na ya. Na Mana na ife agbara nna anyọ ndị ji nwanne anyị nwaanyị bụ o megharịa afa n'obi na onye Igbo ibe fa ma ife nọ na nga ata akwụ palabịa waja waja onwe ife ịchọta ikwu ikwu. Na ka ekwusigoro m ibe niile. The only thing m na-ekwu bụ na Ezugo need ihe rebrand the behavior towards this case ka e nwee ike settle over the matter, because na ọnya nwa captain ndị otu fa. That's all. Ọnya ife m na-ekwu, nya nwa rebrand ya behavior ya ka o bido preach we peace, anụwa peace n'ọnụ ya, okwu a ya ebe nkenke, mana ọ na-afụta ya maybe na ojego nene petition, ọfụrụ afa m ebe a, ọfụrụ afa Chiman, ọfụrụ Baby Ọkụ, ọfụrụ so many people. O believe na so many people adịrọ involved, ee, na ndị a adịrọ important, na ibe dị important bụ ndị fana ya na-agbasaga. Ee, ịmarọ ndị nọ behind bụ ya na-awọk ife a na-awọk. So enwere any other thing mmekwu, ekwuchana m ibe niile mmekwu na-abụrụ ndị niile love Ogechi, bido preach we peace. Ọ bụrụ argument, ọ bụrụ bragging, ọ bụrụ dragging some other people, so that n'Ogechi ga-adị free. Onye na-ababeghị n'ime prison before amara ife onye nọ n'ime prison na-afụ, especially onye bụ Facebook influencer, content creator or preacher. High BP nwere ike igbu ya, because ife ọya na ebe a na-eche ka ife ndị mmadụ na-ekwu maka nna social media. I can't reply anybody, I can't fight for myself. Who is fighting for me? So onye ọbụla gị na ya dị na mma n'elu ụwa a, wee megide ibe ya na mmadụ nwee police case, the best you can do for that person is ije meet onye vana ya nwee problem. Ọtụgodi onye ahụ ndị a bụzi ụzọ chi okwu, mana ọ bago n'ime prison, meet godi ndị a, talk godi to them, kwugodi okwu dị polite ka e nwee ike iron the matter out, ka onye ọbụla jee zuo ike. So ọsọsọ ya ife mma etinyezi. Agbara nze, biko, ife mụ nwa nwere ikwu n'okwu a bụ just like ndụ si wee na-ekwu before. Ofu okwu ka m ka na-ekwukwa: onye ahụ si na aghụghọ, onye ọhụrụ na ya na mmadụ nwere police case to the point na onye ahụ ba na detention, whether na onye ahụ ka a chọrọ okwu or not, you don't need to do anything. Jegodu kpọọ ndị ahụ ka esetụlụọ. Onye na-enye advice ya ka m nọkwa n'ihu iwu jụọ sị, mgbe onye dị otu a nwelu police case, whether na onyinye ka a chọrọ okwu or not, did you call for peace? Ọ sị na ọ ya akpọ because na o nwere ife o merụ ndị ahụ. Ọ bụrụ Nwanne ife m, ka ọ bụrụ anyị ife kwuo m gwa onwe ya anyị. Ezugo, ị na-atụ asị too Ọgwụ much. na kịta na-ekwu okwu, ọ bụrụ Ọ bụrụ ife m gwa ya, gee ntị. Ee, waja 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 chi Na okwu anyị kwuo. Mba, mba, chelu, chelu, Ezugo na-atụ asị. Ezugo, ajụ gị question si gịnị ka Mathias mere Ebuka Obi Wee kwuo eziokwu nke o ji wee kpọọrọ ya polisi? Asị ọ na-atụ. A sị gị, gịnị ka Mathias mee, ka ebe Mathias mee eji kpọọrọ ya polisi, si na ịma nza the question wee jụọ, wee sị ma ya eje yọba biko, ma eje yọba biko ebe ọ na-nwere ibe ọ mere mmadụ. Agbara nze, Waja let us waja. Let us live up to our own principle. Ọ sịrị ego na onye ọ na ya na mmadụ nwere police case, onye ahụ wee baa n'ime detention, whether na ngụ ka emejọrọ or not, na ife nidigodiri ime ewu ije chọba ndị dị involve, ndị tiri onye a, ka e kwuwe maka peace. Akpọzie onye nke ọsịgụ na ya agwagodi ya ife onye ahụ mere. Eche nnọọ sịrị whether na ngụ ka emejọrọ or not. Agbara nze, fugo that some people are not being truthful in this matter. Ịma na ihe egere ntị na ibe ya na-achọ just ka ikwu okwu. Agwara m unu ka m kwukwu ya ọzọ na this live video na ife gbasara this case, mụnwa sị chọta na ntị egwu setụrụ this case, mana enwe ife Ezugo kwuru ebe a, o kwuchara datin, mụnwa wee gwa ndị be anyị, ndị ji nwanne anyị nwaanyị, ọ nwanne anyị nwaanyị kabachi o gburu mmadụ, fa decide ya ịlapụ ya without a control the case, fanwa ka ọ dịzi ya. Mụnwa bụ Agbara Nze, Chukwu bi n'eluigwe nụkwa ọnụ m, mana enwebere onye Igbo ejide ma na call for peace, and all the same peace a ka m call for this one. But this thing Ezugo kwụsịrị na nwa bụ Agbara Nze wepụga aka m na this case. Onye ọbụla nụ ya maka echi mmadụ abịa sị na ebe Agbara Nze kwu. Ndị nọ na live video, ọ bụrụ nchọ ya ekwu eziokwu na ndụ na-ekwu na achọkwana ikwu unu ala. Okay, Agbara Nze, onwezi anyị ekwusigo anyị ekwu ebe a, arapụzi anyị drag bazi. Onye no need. nyego your submission ka nye nke m na anụ ikwu ka m kwuo okwu, ị na-achọkwa ka asị hapụ basị adara. Ọ ebe ị na-enye submission ma ị na-atụtụ asị, atụgide mmadụ asị. Waja waja, napụ Ezugo ka o kwuo okwu for 2 minutes, biko. Oke, ee, kpọrọ nwa gaba ka m kwuo n'ife m na-ekwu n'unu. Agbara Nze, o nwere nwoke ọkpụrụ ịsa ahịa na Lagos oge ọ na-abịara meeting. Onye ọ na na-ekwu nke ye, onye ọ na-achọ ka ọ bụrụ nke ya wee eziokwu. Nwoke a wee sị na otee na ọ gwalụ ndị ọkpụ na eze na ndị Uruagụ na Nnewi be anyị, onye ọ na-kwuwa eziokwu, onye ọ na-ajụ na ọ ya ekwu eziokwu, biko no na afọ ọ chọrọ ka a na-akpọzie from today henceforth wụ tụwazie na ụga. And wee ruo tata, ife a na-etu nwoke awụ tụwazie na ụga. So ebe ọ wụ na anyị achọghọ ikwu eziokwu, I'm not talking about you, because you could see na mụ na ya nọ na the same place. The only difference is that n'Ogechi wu onye nọ na the middle, na akpụpụ Ogechi taa, tie onye nke ya echi, ọ kwụrụkwa na-ekwukwa ife a m na-ekwu, mana ọ chọghị Ọ dịrọ understand. possible. Ma kwuru ibe anyị na-ekwu, mmemme kwuru ibe ị Wee na-eme. jụọ ọnụgụ Mathias na anụ ị na-asị nkere ife omelu ndị ahụ. Anyị nọ Gịnị ka nọkwa online. Mathias mee? Mathias ị na-agba aba, gịnị ka o mee? So Kedu in ife the case Mathias of mee? Okay, agbara nze ka m na-ebu Ana m ya anụ ebubo. ife na-ekwu. Ịnụkwolu ka o kwuru clearly ebe a na onye ọ na ya na mmadụ nwelu police case nke onye ahụ ịba n'ime na enidrozi ide weda na onye ahụ ka emejọrọ or not, na ife ndị otu enidiri ime ewu ịchọwa ka a esi wee richa. Ịnụkwo ka o kwuru ebe a, okwukwo ya na program a? Yes now. So now, ewepụgo Ogechi kịta ti Mathias, the question now, kere ife omelu ọhọzi na emechọrọ ya? Mathias O nwere eje ife o mere. Prison ezugo. Mathias ejelu prison, Mathias ejelu court. Ọ na o Ịnọlụ nnọọ ị na-ekwusa okwu na social media. Agbara nze, ka m na-ajụ ha, ma ajụgo. Ị na ọ agbara ntị Ọ gị kwa afa. enweghị ife ọnwụ na o nwee ife Mathias mere wee kpọchie ya, ọkwa nya ka Ajụ gị, emejọrọ. Mathias ejelu prison? Mathias anọ na prison? Which prison? Ogechi nọ prison? Ka ebe ọ nọ? Ogechi nọ prison? Kedu ebe ọ nọ? Ogechi nọ detention. Ịpụta ị na-ekwusa okwu na social media. Ogechi nọ Kedu detention. ebe Ogechi nọ? Ogechi nọ detention. Ogechi nọ Detention where? Kwa afọ ebe ọ nọ detention ma? She's not convicted. Kedu ebe ọ nọ? I'm not She's winning. not I'm not convicted. talking about conviction. Kedu ebe Ogechi nọ na ezugo? Enye ozi nke otu ọnụ. Ka nye my own submission. Ịbụrọ Biko. Ka nye my own ịchọsị submission. ka ntili ọnụ. Chioma na ego Ezugo. asend ya 10,000 ne. Ọchọsị ka ntili ọnụ maka na ọ chọrọ itake correction for his mistake. Ọ bụrụ the most important thing bụ na anọ na the anọ na Iji problem Ogechi nwee egwu egwu na social media. Ọ bụrụ ya abụmonye ezugo na Agbala nze. Abụmonye ezugo na-enye 10,000. Send ya 10,000 to Eva. Bịa ka ị na-eke ego, asendịalụ m nke m o. Ya. Now- Ezugo, ego ị na-eke, anyị anụgokwa sound ahụ. Anụgokwa 10,000, ma ọ bụrụ na a na-ekwu Anụgokwa ego 10,000. ego a nkwuchi mụ na anyị na-abụ ya eme o. Hapụgodo Ezugo. ego. Eh? Ezugo, ọ bụrụ ka Hapụgodo rapụ ego. ego. Hapụgodo ego. Onye ọbụla nụ sound ego kwesịrị iketa ka ọ bụgoro 500 ma 1000. Agbara nze, Anyị nụ hapụgodo sound. ego. Agbara nze, let me make it Nna clear to all of us. Ị ma na anyị niile na-eclaim na anyị jere akwụkwọ, na anyị dị enlightened, mana olu ebe ahụ anyị egosi ya onye ọ na-amanụ ma dụba sentimental. When somebody ịnọba na detention na police station, you are supposed to stay 48 hours. Enweta ha any further injunction to detain you further, they will move you from there to ebe gọọmenti meru a na-edebe ndị nọ detention. You are not convicted. That is why you see Ogechi after video ha na-eme na-ewepụtalụ Ogechi ebe ọ nọ na supermarket egoro ife. She was dressed in her casual uniform and not a prison dress, and she has never come to court with a prison dress. So Ogechi is not in prison, she is in detention, whether you agree that or not. The fact is that it is not can I say, the fact is that she is not at the mercy of anybody. Waja Waja is not even the judge that will convict Ogechi. So I can't see why he's saying no, you're on detention. A lot of people on detention now. Are you not aware? A lot of people on detention. Ezugo, agbara ada m ekwu okwu point na-adịrọ. Ezugo na-aga okwugide okwu, okwu okwu kwuwe ife point na-enwere isi. Listen, somebody nọ na prison ka ị pụtara ebe a na-asị na ọ nọ na detention. I don't know, abụrọ m ụdị ndị a na-efollow yi na-abịa na-akọlụ tuve a na-egeghị ntị. Pụta ebe a kwue na Ogechi nọ na prison, mana isi na ọ nọ na detention, kpọọ afọ ebe nọ na detention ka anyị wee maa na ị na-ekwu eziokwu. Kedu afọ ebe ọ nọ na detention? Ka afọ ebe ahụ, agbala nze. Ama ọ dị ka ezugo mute mute. Imagine, ezugo na-aga na-eche na onye ọbụla bụ ndị a na-abịa efoli. Ọ na-aga ọpụta, ọ na-akọrọ ibe na-abụrụ eziokwu. Ịpụta ebe a hụ ụmụ nwanne ya, mmụọ na-apụ ọkụ nọ ebe a, ị na-asị na Ogechi nọ detention na anyị ga school na mgbe mba ma ka m bịa agbala nze, ewe n'iwe na anyị ga school. Ọ dụrụ proper. Pụtanụ gwa ndị mmadụ na onye a nọ n'ime prison, kama esi nọ na prison mana ọ ka nọ under detention na convict be ya. Yes, but ka ama na ọ nọ na prison, nsị na ọ nọ na prison, isi na ọ nọ na prison, na ọ nọ na detention. Ọ nọ detention where? Mention the name of the place. Now, the character he's exhibiting on social media against this matter ama help Ogechi. That is the only thing na try ka m mee ka ọ mata na o kwesịrị ịpụta. Nyanwa bụ chief pilot na pilot the matter, o tee okwu ude, ndị mmadụ a na-eji ya ntị. Enwere ike ndị mmadụ asị, "Okay, because of ife Ezugo na-ekwuzi, ka anyị bido tinye aka ka anyị yọba kene ndị emejọ n'ife a, ka ama na okwu a eme isi, ka nwanne anyị nwaanyị wee nwee ike ịpụta nwere onwe ya." For the fact na Ezugo ama like admit that character, ọ ya eje kpọta JPAC tinye na the thing ka ọ wee convince, ka ọ wee confuse wee ndị mmadụ. Ọ ya eje kpọta Matthias. Tell me ife kpọta Matthias na JPAC na this matter na ọ ya eji wee bute na abụ tinye ya ka ọ confuse wee ife anyị na-ekwu, ka anyị kwuo eziokwu. Matthias na JPAC, rapụzi okwu Ogechi a na-ekwu. Ọkọlụ, ọkọlụ, ọkọlụ bupụrụ m, ịghọtago? You understand? Ọkọlụ bupụrụ m. Now, Agbala Nze, Agbala Nze, I want to go now, but before I go, Agbala Nze, that you are that na somebody kpọtara na my house to come and stay in my house for a while, pending the time he is in my house or made to own my house permanently. Does my house will make you go your house, make you get go your house? I don't need you to answer that question. In case if you say na ajụjụ ka m jụrụ. Ịghọtara? Mụnwa asị ya o mekibenya, o mekibenya my In all house. this is that my submission in all this is that Waja Waja has invested so much energy in looking for apology from Ogechi and people like us. And since we have said that we can never give it, and I have stated many reasons why we can never give it, for me and some people, I'm not talking about Ogechi. I may be talking about Ogechi for now, but I don't know what her decision is. But I'm telling you that since Waja Waja has seen, for instance, that Ezugo cannot be shaken by this, and the case, if you think Ogechi cannot answer for herself, it's a lie. She pleaded not guilty by herself in a court of law. And if she decide, just like Intu Sikumbo, to sort this matter out of court, o nwere 100% right, and she can do it at any time. She doesn't need to on her feet. She doesn't even need to consult anybody. Now, having said that, Abaranse, can we now kindly forget about Ogechi's matter? Since we have seen that the people they involved doesn't want to comply in any way, provided nọsịrị mụ nọrọ ebe a kwuo ọnụ ụtọ, mana mụ na-akụrụ ndị otu ya aka na ha nọ na Facebook na slander Ogechi. I'm not a coward and I cannot do that. Can we now close the matter of Ogechi? Ụnụ ama njikwa na etu m si ekwu. That is nation. I cannot cheat nation. Now, let us forget about the case of Ogechi now. I know you cannot run this program, Agbalanze, but Waja Waja can run this program because no onye Igbo ka ọ wụ. He ran this program during the time of Ken, Palace of Justice, and a lot of people. Can we now sit down together now in a program, even though you may not want to be there, Abalanze, and talk about how to go and apologize to Nde Ijele so that Ijele can walk away free, because the young man has been there getting to 1 year? Why are we forgetting him, focusing on onye nọgolo ebe a for just one month? And it is not fair. That is highest injustice by nature and by all standard. Let us now forget that. Ka anyị put go too much energy IT dị n'ebe Ogechi nọ, n'ebe Ijele nọ. Perhaps people do involve nwere ike mee ife anyị jụrụ na ya ya eme. So my own submission is we have talked about Ogechi enough. It has become more like a national issue. Ogechi is gradually turning into a full-time celebrity because none on detention. I know people will not like to make her to be that popular. So can we now forget about Oge? Because I am saying it clearly here that I can never do what Waja Waja is proposing. For as long as he want to take advantage of it and ride, I can do that. I can massage his ego. Let us now. I know you cannot talk about it. Abaranze, I may take note of ife mmadụ na-ekwu. I know you cannot talk about it. But I know Waja Waja is an advocate of Ndị Igbo. Yes, I give it to him. A very wonderful somebody. Not like a advocate for people who are oppressed and in detention. Now, I will want him no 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 ma no nwoke ofu onye aka dọcha na ụmụ dioka. Mmụọ. Achọrọ m ka o gosi anyị na aka ya ahụ dị ọcha. Let him set up a program on Facebook in the same way we have talked about Ogechi today. Let us put in a little kind of this energy in talking about Ijele because it's our brother. And not the same process kpọtara onye ebe ọ nọ. Kpọtara onye ebe ọ nọ. So can we now put in more effort n'ebe Ijele nọ? Ma ya wuruzie na ndị dị involved epick your advice here. And they happy your work. Oh, we might consider picking the advice from there. So I challenge him to do it na case Ijele because these are two cases at hand. Say hapụzie JPAC na-emebeghị ya arrest. Ma na-eme ka Ijele arrest over getting to one year before eme Ogechi. So let us leave Okay, Ogechi ngwa ka m bịa and na talk ọ about bụrụ sọ Ijele. ihe na-ekwu na ọ bụrụ sọ ihe nọ na program. And ekwuchago m okwu. Now, challenge ị na-atụ m, Ijele nwere ndị mụ na Ijele dị na mma, mana ọ nwere ndị fan ya bụ man. Mụ na Ijele dị na mma, mana enwere ndị fan ya bụ man. Enwere onye na ankọlị ya program ya. Ọ bụ na ọ Mathias ka ị na-ekwu okwu ya, ma JPAC nwere nsogbu a kịta, iwee nye m this challenge, m ga-enye gị 5 minutes mba flight nata Nigeria, kpọọ meeting for it. The reason m ji ejidere ya apidoli na apidosi ike na-eblame n'iru na n'iru ndị mmadụ na Ogechi wu ya kwe mother which ị na-apụta public na-eme video na-ekwu. You narrated the story otu o si bụrụ onye isi nye birthday gift 50,000, ma iwere ya jee motherless baby, mee so many My things. lovely sister. Dịka isi ka m bịa nụ, ka m bịa. Ezugbo, biko chere, mgbe ị na-ekwu okwu, ọ nọ nwayọ, chelụ. Nyanwa bụ the reason most people, including me, ji asị na role ị need ịdị na-eplay na nke anyị na-eplay abụrụ a good role, mana ị chọrọ admit ife anyị na-ekwu, itinye anya na nna try ime ka a subdue ka anyị wee ride on top of you. It's not that. Enwe mgbe gị nwa wee zugo, enwe mgbe JPAC, unu ncha niile nọ na one forum na-ediscuss otu unu ga-esi meme arrest. Through that discussion a Obugo m allegation o. Ka m bịanụ, ka m bịa, ka m bịanụ. Through Obugo m discussion a allegation. gbachitie unu aka, unu wee jekpọta Ogechi. Ogechi wee pụta wee pịa nhama, pịachaa nhama. Gị nwa bụ Ezugo shiali ya na-amụ amụ, JPAC shiali ya na-amụ amụ, some of you people shialụ that program na-amụ m amụ. Mụ na unu esoro okwu that time, mụ na JPAC esoro okwu, mụ na ya esoro okwu, mụ na unu ka dị na mma. O wee ruo mgbe our ancestors tipịalụ group unu a, mụ na unu agha esekwuru okwu, mana enwee any party na-adịrị emetụ ya ebe emegidego onye olue na police station, lue na court, mma na-agwa party ya asị ya na ịdị ọkwa emetụ ya otu a, si otu a mee ya ka ọ wee dị mma. Ọ bụrụ na ọ ka subdue to the mud ka m wee nwee ike ride on top of you, no. Na ife a bụ ife a na-atụ anya n'aka ka ime ya. Onye akpata m ji agwala edite, mana Ezugo, ị na-aghọta ya differently. Wee wee na-eweta ya to this challenge ịtụ m now, na ọ bụ na challenge ya ịtụ nkịta abụ na ife dịka JPAC nwere problem, ma ọ na ọmata ya si nwere problem wee nọrọ na prison otu a nnọ kịta enidro nka gị nwa bụ Ezugo gwa m, mụ jee kpọbara tebụl ife ọsọli anya bụrụ mma ebidogoro ije meet. Ọ bụrụ iwu na mma bịa na social media kwue. I like him underground job so much. Mma ebidogoro n'azụ meet be ndị fana ya nwee nsogbu, kwugbuo okwu otu anyị esi wee sepụrụ ya. I must not come to social media to talk before people amalụ na onwe ife contribute. So I believe na ya ekwugo okwu much, but it bothers me so much ma na-afụ gị ma ị na-ekwuru, ị na-ekwu okwu gbasara Ogechi a, ị na-ekwu na ife dị otu a na ama mmịa because na ana anya isi onye a bụ ebe dị asị na-ewu captain, lead by example, lead rightly so that ndị na-esoghị n'azụ will follow. Na onye a na-ekwu okwu ya nọkwanụ n'ime rapụba na Ogechi nwere lawyer ma ọ na ọ nwere lawyer. Facebook discussion nwee high influence na this matter because ndị a na-ekwu okwu fa na-abịa ege ntị ka fa mara ife a na-ekwu maka fa. Ife mmadụ kwuru n'ọnụ na this social media can provoke onye ya na Ogechi nwee nsogbu, ọ get extra mile. Mana onye a na-ekwu ya na-ekwu ya na ya na-edefend Ogechi, ọ mara na ọ na-ecreate a problem. You may get lawyer, case may last 100 years. Let us start thinking towards this angle. Ogechi lives in America. O nwere children, o nwere husband, o nwere mortgage, o nwere so many things to pay. Bills are accumulating now. Anyị anọla everyday na-asị na anyị emere nke a. Na saga thing, na saga something. Onye a na-ekwu okwu ya n'ogodi n'ime, let us start discussing ife anyị eme ka o wee si n'ime pụta nwere onwe ya, then ọ na-ejezi case ya. Agbalanze may acknowledge what you say. I can never, because ọ bụrụ the right solution. We need to be discussing it, correcting other people who na-eme mistake, ka fa nwee ike take a correction, mebe the right thing. Ọnwa otu anaghị akpụ efi je nye ya onye ọbụla ya na Ogechi nwee nsogbu kpuru na efi a jee mee ya ka unu zọọ ndụ ya ka ọ pụta na onye nọ n'ime na onye nọ n'ime anọrọ mma ka m rapụgodi ya ebe a ka anyị nwee ike ulu ife a, because nkwu a lot Atụkọta of ego things. efi a, atụkọta ego efi a nye nya ewo nya jebulu akpa simenti 100. I thank God na Ghọtago? ndị Ogechi na ụmụ ya na-anụ ife ị na-ekwu, maka mgbe ya Now, pụta na-asị na ọ ya atụ mmadụ. Ife nna gwa gị na atụkọta ego efi ahụ nye m ya, ewere nya jebulu akpa simenti, because na ena m eji ikpu ya onye efi ka ọ taa ọbara ya bụ onye na-ata efi ahụ na-ese. So now Kpụtalụ meji efi. And Kpụtalụ mpụta ji ji efi. efi bịa Ezugo gwa ka okwu akpụghị bee. na ka ọ wee efi ife ahụ ụgwọ mmadụ ọha efi. Now, waja waja ịgburu n'onwe gị n'ebe Ijele nọ, maka na m propose the case of Ijele in this Facebook. We argued. You ran a program after arrested Ijele. You ran a program na ndị ụka na-eyuzuzi police instead of use Holy Ghost fire. Is that the right video is supposed to ide to help somebody who is in prison? Jee weta the video mmeghe 1 Even million. up to ọ sịkwa nje weta the video, ọ sịkwa nje weta the video. Ọ ife Ị ahụ na-atụkworo na-ata mmadụ asị too much. The only thing nne na-atụ asị, ị mara mma amago ndị na-atụ asị long Agbara time. nze okwu ekwu n'okwu Emere m ya a okwu video okwu. ife mere na m Do mee your job. post. Agbara nze, do your job. Ee, chenụ ka m bịa. Ezugo, ikwuo ife mmadụ kwuru, onye afọ sị gị weta the video, onye ahụ nwere power isi gị weta the video. Mana o nwere Post ka m mere na m emere video. Agitation ka m kwuo okwu, isi m hapụ ka o kwuo okwu. Ee, waja waja echefu okwu, mana ife okwu dị n'ọda. Daalụnụ na ọnụ. Na-aga n'iru, Ezugo. Daalụnụ. Ee, nya hapụ m ntụwa ụga tụchasịcha ụga nya gwa Ee, nnọọ. na-aga n'iru, Ezugo. Ehe, so we even engaged severally na the video with Gulu Ezigbo Ejike, Moment of Truth. Mgbe a ka anyị na-eme program, onye ọ na-anabata anabata, we engaged severally. Mgbe waja waja che na okwu Ijele wu okwu ya wechi na nwanne echi ọpụta eme, mana ka okwu ahụ nọsielu how many months, even if you cannot do anything, because ọhọngụ wa admin Ijele, ọhọmmụ wa admin Ogechi, etu a kịta m si na-ekwu ka ihe esikwa pụtakwa na-ekwu nke u appeal godu to people. I know you don't hate him. Appeal godu to ndị ya na enwere okwu. You cannot do it because nọ ndị ụka. Let us admit the truth and anything Abalanze, ekwu against achọgo m ịpụ, please. Discharge ya ka m pụọ. Okay, okay. In a nutshell, waja waja, what you said, mụnwa wee zugo the first, Odenigbo the second, I can never do that. Okay, there is no problem. Ka anyị hapụzi ya. There no need of wasting time. Now, Chenụ ka m kwuo. Ka m bịa, enwere igwe Agbalanze, ka m bịa. O nwere challenge m na-enye Ezugo. Ezugo, biko, n'iru ndị mmadụ n'ebe a, ana m challenge with 500,000. Emere m a single video since eji wee mee Ijele arrest wee rue today concerning Ijele. Ekwube m anything. 500,000? Yes. Chelu, chelu, ka ikwukwa ọzọ. Che ka ikwuo ya again. Ana m atụ challenge ka ije weta video ebe m mere concerning Ijele or kwuo anything with Ijele. Ngwa ngwa, chelu, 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 achọrọ m ka i repeat kwa ebe 500,000 ahụ. I want to record it. Nye ka m na-agba record anya record a sị gị jee weta video ebe m mee wee na-ekwu okwu na-emere Ijele arrest, ma ife ji wee mee Ijele arrest. M enye 500,000, ma ọ na m emere ya delete page m. Mana ọ bụrụ na ị wetara ya, ihe ekwu days ihe eji weta ya hie play ya, ndị mmadụ anụ, ị ma na ị ga-enye ndị money also, because ị na-atụkwado mmadụ as too much. Even though na mme post kwuo na Holy Ghost fire adịghịzi powerful, na ife ejizi ebulu ndị mmadụ wụ past police, ọ bụrụ na m na-eme because Ijele, because a lot of people has been arrested before Kele then. onye arrestịrị, kele onye arrestịrị mgbe ị na-eme? Enwere m ike ịgwa ị, mana jee before ị na-atụkpodo m ihe ejekwa nga o, before ị na-atụkpodo mmadụ asị na social media. Kele onye, kele onye mere arrest wee na-eme Amara ife m niile ahụ ị mma na-eme. agwara you, go and make your research. Agwa m. I can never tell you. Okay, agbara nze, since m ji wee kwuo Ekwu na mụ awaja awaja ekwube anything about Ijele since eji wee mee Ijele arrest. Ugboro one ka m kpọọ n'alụ Million Justice afa? Ugboro one ka m kpọọ n'alụ Million Justice afa? Kee ka o si Asị wee gị ka anyị rapụzi ya, ka anyị rapụzi ya. Ikwugo na Biko, ikwugo na ihe mere ebe a na-agwa gị. Ị na-atụ ụga, ị na-atụ ụga. Ọ bụ isi na ihe mere ibe agwa. Ị ga-enwe na na Facebook a, ị ga-enye m that money. Ezugochara. Wetana ya n'ụlọ. Mba mba. Iwetakwa na video waja waja nye gị 500,000, ma nọ na peji m ka a na-ekwe mụ ya eweta 30%. Mmenye. Ebe o esi weta ọgara. Ị na-asọpọtụ ya, mmenye. Nyanwa nyanwa sọ ọnụ ebe a reply ya acknowledge the challenge with ego. Agbara nze. Ana m acknowledge you with Ekwukwena ego. onye iro ndị mmadụ acknowledge the challenge with ego. I will gladly collect that money. I don't have any Jee money to chọbi take ya anyway. ịchọsi anyị iweta asị gị na mgbe emere na-esi Ihe ara anọ na my page nweta 500,000, gbaba m aka Wee na-akwụ na-akọ akọ ebe nweta nsi Mmewe. ijele si Mmewe. ijele asịrọ. Agbala nze. Etu a ka m Eh? mere m nwetacha screen record m, write up ya niile, every minute ka ọ na-eme write up. Ada m ekwu okwu write up, please. O de write up. Ada m Onye ka ị ekwu. na-ede maka ya? Onye Ọ Mba, tụkwa ada m n'obi ekwu na- n'anya ma ịma na ịmalụ ka esi atụ asị and ịmalụ ka esi amanipulate people. Mgbe ọ bụrụ ma Adịgo m abụ ụgwọ onye ya manipulate. Geenụ ntị maka echi niile ezugo. Geenụ ntị, agbala nzechelụ echi niile kịta ezugo eje balance ya na peji ya, jee weta write up nde bido kwuwe ee nekwa waja waja sị na ekwuro na maka ijele. Write up Ada m ijele, ekwu ọ okwu maka write ijele up. ka ọ maka ijele ka ọ I am not talking about write up. I'm So, talking write about up video ijele, Igbo na ọ bụrụ ebubo na maka ijele, mme. ọ bụrụ maka ijele, ọ bụrụ maka ijele. Ka m bịanụ ịma adịgokwana m abụ onye ya use mu brain ya na brain mụ na-akụ akụ more than your You own. say you did Ka not m talk bịa. about Ijele's arrest. We are not talking about write up here. My So brother, write nwere up, ike iche ka m write bịa. up ideru maka ijele ahụ, maka ijele ka ị na-ekwu. Ị nwere ike iche ka m bịa before ntụọ ya another challenge na write up anyị na-ekwu okwu ya, please. Unu ekwekwa ka m kwuo. Agbala nze, ewere iwe. Ezugo, video challenge ka m tụọ, mana ọ bụrụ na ị chọọ ka anyị baa na write up, the write up mụ na ị ya aba challenge kịta concerning ijele m send 200,000 na akaụntụ Agbala nze, send ya 200,000, iweta a single write up ebe ndị afọ ijele wee kwuo anything na social media, take that money. Okay, now, okay, chere, agbara nze, ka m bịa maka ịma na ọghọm wezugo ka a na-amụrụ ọkpụ ọghọm wezugo. Now, Na ngwa agbara bịara nze ebe a achịgo wee m gwa ndị ezu mmadụ ezugo ngwa onye bịara mba ebe a ọfụma. kịta wee gwa ndị mmadụ na m na-complicate case Ọ rapụgo ibe anyị na-ekwu baa n'ibe ọzọ, onye ahụ onye mma ọfụma. Ọfụma eziokwu na ngụnwa bịara ebe a wee gwa ndị mmadụ na m Please, na-complicate challenge ka case ntụ Ogechi. ga-ezugo, challenge ka ntụ na the write up. Ị nwere ike ị nwere ike agbara nze, mmekwe mmekwe olesi na ya ewepụ m. Ị nwere ike iwepụta one video ebe mmelu ebe mkpọrọ afa onye ahụ je arrest Ogechi iji wee maa na onye ahụ ka m na-agwa ka isi wee maa na onye ahụ ka m na-agwa? Enwere mgbe m ji si na ị na-agwa onye a, ị na-ebochi mmadụ ọnụ too much. A sị gị na ife nkwu, gee ntị, ịma na ihe gọrọ ntị gị iwe n'ife mmadụ kwuru tupu ịtụrụ asị. Ezugo, iwe ike ise one minute, please. A sị gị. Hapụ waja waja na onye aghụghọ ka ọwụ. Mba, oke mba, ezugocha ka m bịa o. Ezugocha ka m bịa. So nkịta bụla waja waja bụ onye aghụghọ, iwu ike bụ onye gịwa bụ Eze. Ha bụ onye a onye m maara ọfụma. Ị na-akọwa, ezugo, ị na-akọwa na gịwa na-aghọ aghụghọ? Somebody ya give question ma ọ gbara maka onye ọzọ. Ezugocha ka m bịa, ngwa chere ka m bịa, ezugocha ka m bịa. Ọ kwesịrị na-aghọ aghụghọ ka m kwesị aka na-aghọ aghụghọ. Ị na-eje eweta video ndị pastọ ndị ọzọ na-eme ebe ebe a na-eme deliverance, na-epost na Facebook na-akọwa the thing, mana enwe ka mmadụ si wee kọwaa nke nwanne anyị nwoke Evangelist Ebuka Obi, ị bịawa onye afọ bụ ndị ha and this na enwere onye dị above people ị advice. So all those pastors ị na-enye advice ọ n'ime na fa nwere members, mana onye advice bụ Ebuka Obi bụ ebe onye afọ ha bụ. Agbara nze, ị chọrọ, agbara nze, ị chọrọ ka nye challenge a kịta waja waja nyere nkịta ka iwe maa na aghụghọ a jezuru ọnụ? Ị chọrọ ka nye the challenge? Enye m the challenge, nye m the challenge. Daalụ, daalụ. Ewetara m video ebe pastọ na-eme deliverance wee tinye wee sị no, this kind of deliverance ka m eme mata ya so ụbọchị mma afịa. Ọ na m wetalụ video ebe pastọ na-eme deliverance, ọ na-eme something ewulu nya as an innuendo wee address ya somebody, ịghọtago? Ọ na m address the video a pastor melu without making direct accusation to that pastor, it is very Okay. different from waja waja ị nọ na even na even before you ọ ka nọ na social media sego na ndị awarị nji ka ha na-eme, mana ijidekwe in the other way round, ọgọ ife niile Ị mara okwu ife kwuru ị ebe a, na-ekwu? admit na m kwuru ya. Ah, n'anya ikuku kwuo afọ ife ezugo mma afọ challenge ma ịma pastọ ya anyị na-edefend, evangelist ya arrange ka bancha na-eme. Iwe onye aghụghọ, ama m ka m si Ọ bụrụ chenụ ka m bịa, chenụ ka m bịa, ị nwere ihe Ezugo, mma afọ challenge ka anyị gwa ya more than five things. Waja waja Pastor ya anyị na-ezugo. na-edife evangelist ya anyị Waja na-edife waja na na-ezugo Lagos ka m kwuo arrange na pipe o mego okwu akụ. Chenụ ka m kwuo Arrange nu. pipe. Waja waja. Which you cannot prove even till Waja today. waja, biko chenụ ka Enwere m m kwuo. proof, Waja waja, enwere m chenụ ka m proof. kwuo. Which Ezugo, proof chenụ ka ka ị m kwuo nwere? nu. Challenge with ego. Which proof ka Waja ị waja nwere? na ezugo, ka m kwuo nu. Unu Ihe anacha ka ekwenye m m kwuo ego nu. na egwu a na A challenge, a challenge go gị with 700,000, ịgba ọsọ. Challenge m nwa ihe with ekwenye m ego ka m ego pịawa oge ya ahụ azụ. ịtụrụ ụdị logic ị na-atụ gwa m. Kee ka m bịa. Asị m Ee, gị waja challenge waja, m with biko ego ka chenụ. m wetara video nọkwa agha azụ. Waja waja, cherụ nụ. Ihe ekweta n'ife Waja otu waja, cherụ. Waja waja, biko cherụ. Ee, ezugo, cherụ ka m gwuru nke bụ eziokwu. Akwa ifuru, ee, this social media ifu, ee, ọ dị very very important. Onye na-ekwu ife ka ọ na I apologize go to two people na this social media. One of them bụ Skipo, ife gbasara that mmanya ji wee sị mmanya asụrụ that time, and the reason ji wee apologize ya that time abụrụ na m kwesịrị, because ya nwere onwe ya react go to the video mme nọ na mụ eche ego na ọmụ bụ the first person, because normally ikwuo maka mmadụ, onye afọ bịa react ya kpọkwa gị ofu iyi n'ime ya ebe ọ na gị akpọrọ ya, no need for the apology. But ede great imodo si na kwesịrị mbịa mee ya na one time enwe nwanne dibịa ya na mmadụ na nrọ gara comment section wee barịa mba, wepụ ya with force, emechaa apologize. Gee ntị ka m kọwara unu. Ọ nwere one thing, ee, nchọkọ onye ọbụla mara, onye ọbụla bụ onye Igbo, akwa ifuru otu anyị bụ onye Igbo kịta, enwere any spirit na-enigwe na-esefu anybody. Ọ onye Igbo ga-esefu onye Igbo ibia, and otu ọ bụ onye Igbo ga-esefu onye Igbo ibia. Ndị mmadụ ajazi na-afụ a na-ekwu ya oge niile. Ekwetara m na omenala Igbo kwetosie na ya ike, fu eji ofeze akụ n'anya, fụsie ya ike, mana ọ bụrụ na ife niile eji ofeze akụ na-eme dị 100% to me, ọ human being ka ọ bụ, enwere sort of mistakes ọ na-eme nke o ji wee bụrụ mmadụ. Ị na-aghọta? Ọ bụrụ na ndị be anyị na-eme ife ụka, ee, ga-just focus on na that ife ụka fa na-eme, falapụ ndị ọzọ na-eme ife ndị ọzọ. Ndị nke na-eme dibịa, efocus na dibịa fa na-eme. Ndị na-eme omenala, efocus na omenala fa na-eme. Onye emezina video against anybody, udo ga-achị. Ha Udo ga-ekwe. ga-achị. Onye na-eme omenala, focus Udo on udo omenala ya ọ na-eme. achọkwa o agbala nzu, udo ya Mba. achọkwa maka mkpebi si na udo ama nchịrị ọwụ na anyị nwadịzi against, anyị nwadịzi against alụ aba na-emekwanụ. Ee, waja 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 waja, ee, ị ga-ekwe m. Ee, o nwere isi nji sị gị na udo ga-achị. Ị mara isi nji sị gị na udo ga-achị? Ee, ị ma na enwe one thing ndị be anyị na-eme. Ndị be anyị na-ekere ịdị n'afọ kasị aka ebe ọzọ. And another thing dịkwa ka ibia bụ na onye mara ụka ọ na-eje ya focus o promote with that particular church, nefere anya n'ife other church na-eme. Daalụ. Onye mmadụ that church ọ na-eje, ọsị anya buru the pastor n'isi, ọsị anya dinere ana, ọsị anya na-agba egwu. So ezugo, something like this, ọ bụ something gwa bụ ezugo na ga-anọ na live video kịta kwe ndị mmadụ nkwa na iyi emenwu. I have said it countless times. If ifuru ị na-ekwu kịta, I have said it countless times na Facebook a. So why na m emenwe? I've even advised people gwa ha. Ezugo enwere ike ime ya bụ ife ọ na-ekwu. Ee, waja waja, che waja waja, rabịa ka okwu. Agbalanze na several of my videos ka ị afụ ebe m mere video na-asị gị ịmalụ na akọtọ Daddy G.O. or na akọtọ your favorite onye ị na-ene anya na ọ ya ewute gị, emere nke onye ọzọ. I have done it several. Now, medicine m na-eyuzuru ndị dụka waja waja hawo. If you think you cannot live without talking about Evangelist Ebuka Obi or other pastors, then I will keep na-ewu ndị ahụ ị na-afụ as a role model. I use what you believe in against you. Ana m ekwe na Facebook, I advise gom ndị mmadụ. I call that nwa ikuku na this regard. I call that ndị Catholic na this regard. I call that followers of Matthias na this regard. Even during the time of Jeremiah, Omoto Foye, and so many, even VDM followers, I've called them out na this regard. You are following this person, and the if onye a na-eme masịrị gị, akpụ emetụ onye ahụ aka ịba, mana ihe eje dodo onye another person na-afụ etu ahụ isi afụ onye ahụ na-adọ ya ka ịdọrie ekwugharị ọnụ ịmapụta ịbịa ka ọnụ kedu ife anyị na-eme na Facebook a since, if not this particular thing. That is even the reason ọ ya eji wee kọtọọ Nke onye ọ ezugo na-afụ as nke my ezu queen. Nke ezugo dogo akwụmara ezugo emeela more than six videos about me. Why not na amaghị eme ịmaghị onye ị na-adọ nji eme gị ngụnwa ngụnwa sef na ya Okay, agwọ n'otu isi eme okay. program. Brother, Ezugo, ka m brother, ka m nkiricha nye ya my ama final solution n'ife ama anyị m nọ my kwuru tupu junior, my ya. junior Ihe brother. ada eme na ihe ada akpa afa mana ihe ada akpa Ịma eziokwu na-akpa ezugo eziokwu. Ezugo bụ my junior brother. Abalanze, So ọ na-abụ Abalanze, biko, mkpata. Abalanze, biko, ewe n'iwe. Agbara tọọ Enwere ife agbara Ezugo tọọ kwuru ugbo a tọọ m chọrọ ka m ugbo tinye something ka m wee pụba. Ezugo Bụrụ bụ my junior continuous brother, so ya. ọ na-emezi ntị na ụmụ nne-echekwa anyị nweta ka anyị niile Ezugo, biko bụ chalụnụ, ewe n'iwe. Abalanze, enwe ife Ezugo kwuru na Ezugo siri ya emego video countless times. Wee na-asị ndị ọbụla mere ife fa na-eme. Now, one problem Waja Ezugo waja nwere na biko ọ mma da-apụta exit this program o mma exit kịta. Nọlụ kịta ka kwucha ibe ọsịsọ. One problem Ezugo Ezugo kwucha. nwere, one problem Ezugo nwere na ọ da-afụta ajọ ife ọ na-eme na social media asị ajọ ife, ọ na-afụta ya asị right thing. Mba, ọ The dafịa same aka. thing with Ngonwa, the After same ka thing with emechaa Ngonwa. nwata, after ka The Ezugo same thing with na ndị Ngonwa. otu ya mechaa nwata ya asị arrest, a wee jee Abuja, wee ruo Abuja, Ezugo wee nọ na social media wee na-eti mkpu Anyị nwekwara oshikosi. na-asị na-emegokwa agreement, ndị ọbụla kwubeziala onwe fa, ndị ọbụla akpọzi n'afọ, ndị ọbụla na ọlụ onwe fa. Ezugo wee tigide mkpu a tisie every blessed day. Ọ na-ekwu na onye mezie nọ nga mata ya si na ọlụ onwe ndị otu evangelist, ndị na-akọ Evangelist Ebuka Obi ọnụ na ọlụ na onwe unu. A wee mesịa onye ọbụla clear from ịdị na-akpọ Evangelist Ebuka Obi afa. Now, since then till ebe a mụ na ya na-abụ nọ, onwee contact, onwee content ọzọ Ezugo nwere na social media apart from Matthias? Matthias onye? Matthias Ezeakụ ọ Matthias omenala bụ ụzọ eziokwu. Ọ bụrụ iwu uli ya eti Ezeakụ a ya wee malụ na Matthias ị na-akpọ Matthias ya. Jụọ m ma o nwere content ọzọ since eji wee kpọọ afa ya ọnwa Baby Virgin, afa ya ọnwa Baby Virgin. Mana ọ bụ ebe jụrụ ya afa ya ọnwa Baby Virgin, ọ nwere ewu nwa Baby Virgin atụrụ onye ga emebelo ji abara ji nwee ike ịrụ ọrụ nke ọ chere ka m kwụsị ebe m na-ekwu. Ezugo, ịma na ị na-eche ka mmadụ kwuo, ọ na-abụ mmadụ na-ekwu, a na-achọ ya ebe Now- waja waja. Now- Eche ka o kwuchaa anụ, chere ka o Na ọ kwuo. ekwe ka mmadụ kwuo, mmekwe mmekwe. Ịdọwara n'igwe eziokwu, Ezugo egbuwagide ya azụ. Now- Ọhapụ ka a na-eme conspiracy. Ezugo. Enwe Ezugo. enwe enwe Ezugo. Hapụzie ya gbuwe, hapụ ya. Ezugo enwere ibe ọzọ saịnụ. Kwubezie. Ezugo enwere ibe ọzọ saịnụ na social Ezugo. media na-abụrụ ọ bụghị na arakabere ya. Ee, chee ka m bịa. Ezugo, biko, ee, ọ nwere ofu ajụjụ m chọkwara ịjụ gị, and ị ma na ajụjụ ị jụrụ m mgbe a maka ime afịa. Ekwesịrị m ibe m na-ekwu, agbala nze. Mba, waja waja, biko, ka nyara ichefu ife a, biko. Ọnwa ajụ Ezugo jụrụ m maka afịa and azara m ya simple. Ọnwa ajụ ọzọ nche ịjụ Ezugo. Ezugo, achọrọ m ka ịzawaga m ya simple. All this N'ụwa. ndị a na-agha ala na Facebook na-eme na fa na-eme native doctor, ọ na-abụ ee enwe nke ejidere, ife ị na-abịa ekwu bụ na ndị let them go, let us go back to our root. Enwe ajụ m chọrọ ịjụ gị. Ee, anyị nwa na-ekwu ka anyị na-achị azụ anyị na omenala anyị, anyị a na-acondemn odo ozi dibịa si nọ na Facebook na ife fa na-eme, ka ọ na anyị ada condemn fa? Ọ naghị acondemn. Ya Ezugo, ka ị na-achọ ka okwu eziokwu n'ụwa. Ị ya ajụ m ajụjụ. Ezugo bụ onye na-akpọta m, ọ na-eji m eme program wee na-asị na m na-ekwu na dibịa na ọgwụ ada alụ ọrụ, na ọgwụ na-arụ ọrụ. Onye nwa na ebe a sị na ya da condemn dị. Ezugo enwere ike ikwu eziokwu n'elu ụwa. Ịjụ ọnụ m nwaanyị agbara nze, ịjụ ọnụ m asa anụ ngụnụ. Jụọ ya ajụjụ na nye my time. Ife merụ na this particular one kịta na people nọ na Facebook and they believe na people nọ na Facebook a, mana na this social media, ma ndị agbara nze na condemn. So Ezugo si na ya da condemn, so otu o si wee kwuo ya na bịa dịrị ya. Asịrị m gị jụọ m how. Mba, ajụrụ gị, Ezugo, ọ bụrụ No. ajụrụ gị, asịrị na ya na condemn kwa, isi m no ede lapụzie ya. Ịchọzi gwa m ọ na m ahafụ ndị na-acondemn, ị marụzi ife mma asa. Okay, nke ndị na condemn. Thank you very much, daalụ. O nwere ife a na-akpọ damage control and ọha. Chineke. Ezugo ka a na-emerụ damage control. Chineke. Ọ bụrụ na ndị a na-enwude na-ezu ohi iwu ndị class 1, mana oge ọ na-ehapụ ndị class 1 je na-adọ ndị class 2, ịnọkọtazie mara ụma dọchala ofu onye class 1 ka o wee wụrụ na ị na balance equation. Agwago m ụnụ na okwu asị ka ọwụ. So I will tell you na ebe ị ma na ndị na-eme alụ kwulu alụ na-apụta na Facebook a na-afụ ha ndị nwa dibịa, but you choose to be calling ndị pastor because na nji ego njegoro olive oil ma complain otu you ọ ha aghụghọ ka ịdụ. But when ndị dibịa ịnọkọtazie call a pastor, etu isi eme supposed ewu in opposite of ntu isi eme. So as far as I'm concerned, you are not doing it to the percentage in record mafuni wee acknowledge ihe niile eme. Okay, thank you, ịza gị ya. Ee, biko, cheenụ ka m bịa. Ee, ndị be anyị nọ na this social media, geenụ ntị. Ị ma na ọ nwe ife m kwuru na any day ime video maka pastor, ndị mmadụ ada support ya, mana ime video maka native doctor, ndị mmadụ na-asupport ya na this social media nọ tata. Mụa bụ onye izizi pịabara ndị dibịa bụ ndị ha. And then apịagidekwa m ofu dibịa sị na ọ ya eme m ka m pụọ ala. Mgbe na ọ bụrụ Nigerian film ka a na-eme, na enwere onye emenwu m ka m pụọ ala. Agwago m unu, ezoro m ya ezo. Mgbe m pụtara opu wee bịa gwa unu, wee sị unu, unu afụrụ ndị pastọ, unu afụrụ evangelist ka m ka m ka kwuzie okwu kwuchaa. pụọ n'udo. Na o nwere onye Ezugochere bịa ka na m nke bịa m mgbe ị na na-ekwu mana o okwu nwere nọ onye nwayọ. bịa na nke Abalanze. m, mana o nwere Abalanze. onye Ezugochere ka m bịa bịa. Abalanze, Abalanze, discharge ya ka ọ debe ebe ọ na-eje ka anyị onye na-azụ bịa ya. na nke m dọrọ onye ya na na m eme ekwu okwu ka m dọsụkwu okwu pụọ, mmechakwazi ya Oke emekwa. mgbe Enwezi ibe ọzọ ị na-ekwu, chere Mba, ka ya ị na-ekwu na-ekwu. okwu. Ọ bụrụ ịchọ ịpụ apụ, ịpụọ, ya na-ekwu okwu wee Abalanze, mba. Abalanze, Ezugo, ọ bụrụ na ị chọrọ ịpụ apụ, ịpụọ, ya na-ekwu, because ị kwuchara okwu kịta, nchọrọ ikwu Mba, sikwa ekwunu nke sọ ikwu ka ọzọ m wee gwonu pụọ. my ka m gwonu my Mba, Mba, ihe mba. Abalanze, nye ya Mba. ya ruru ka ọ pụọ ka anyị mee ka anyị Mba. na-agba wee pụọ n'ụlọ. Mmadụ ekwe ka ezugo kwuchara okwu kịta, ndozi ikwu okwu, ọ sị ka ya nwa kwuzie wee pụba. So Ọ dịrọ so possible. n'iwu so Ka ọ ya n'iwu na chekwucha mmadụ ebe na ji ikwu program okwu a wee ebe pụba. mmadụ bịa na nke m, ị ma masị onye na-enwere ike Akwa ịkpọ ikwuchago na m pụọ ngwa. na program a. Ezugo, were ngwa, were minute kwuo okwu, wee were Kwuo minute. ịbịa na now iji wee gosi hụ na eziokwu dị very far away from onye Ụmụdịọka nọ na ebe a. Ọ sịrị na Na-ekwukwa Ọ ya. na-ekwu maka ndị dibịa. Ọ sịrị Ezugo edoghị maka ọ na ife ụfọdụ ị na-ekwu na social na ama mechara ọsọ gị na social media na mụ agbara na a na-eti mkpu maka ị ndị na-eri dibịa. ma ị na-eri my Hey! one minute, ị na-eri my one minute na onye Ụmụdịọka onye Rapịa, rapịa Ụmụdịọka bụ nọ okwu ebe na ebe a okwu. Onye Ụmụdịọka nọ na ebe a sịrị na n'oge ọ na-ana m akpọ Mathias, o chefuo na anyị nwere Ụna sị na Mathias Ezugo akpọrọ ebe anyị. O chefuo na anyị nwere Mathias mmadụ na ụmụnna anyị late, may his soul rest in peace. Naanụ wee kwuo maka nwa baby virgin, o wee je saba nya ọmụọ na ka a kpọrọ nwa baby virgin. Anyị ma onye a na-ekwu maka ya. Mkpọ Mathias, ama onye a na-ekwu maka ya. Etu esi wee kwu maka onye afọrọ na awụmako, anyị ma onye ọwụ ekwukwa maka ndị o mechara vancha na ọfụchara vancha, anyị ma onye a na-agwa mana Ị makwa akpọ enwe onye ọzọ na-aza Ebuka Obi n'ala Igbo dị too powerful, na-eme ife ọ dị ka ọ na-eme ụmụ ife invent onwe gị, na-azakwa Ebuka Obi, onye dị ka onye Kpọba ọkịta na ka Ebuka ịba Obi na ama mekọkara wa. Kpọba na Ebuka Obi na ọkwa onwe ife pụtara na ijesa kpọba ya nọ na ife mma ọ na mụnwa na-akpọ Mathias. Nwanne, ama akpọ the other one. Ebuka Obi ọrụ akpụ ọrụ akpụ wute negative, ọ bụrụchago niile na-aka ọsụ nsogbu n'ala Igbo niile na-aka ndị Igbo mere ka ọ bụrụ. Agbara nze, biko, Mathias m na-akpọ ọwụ Mathias ụmụnna anyị ọha, Mathias nke mkpọ. Kedu kedu onye nye eji paakị na governor eziokwu nọmba nwoke patron? Na mbụ onye nna agbara nze, biko, ka m pụọ, mma apụo. Ndị be anyị, daalụ. Ezugo nye taa batara ị na-emere enjoy ya ya dị isi ala Igbo maka chi. Ekwukwanụ. Abalanze. Na na-abịa wa ka ndị nkwado oche. Akpọrọ na anyị na-ekwu maka ndị dibịa, Chineke mba. Na imagine ibe ezu ị mara ya, ezugo my man mmụọ ndị na-amara ya yọtago ezugo somebody ya na-ekwero n'eziokwu n'ụwa ndị onye kwukwuru eziokwu a. Imagine ezugo ịpụtara social media si na mụnwa bụ mmanwụ bụ onye izizi bịa na social media wee jide ndị dibịa niile na ndị eze nwaanyị wee pịa the hands down na ya dịrị Ọ dị condemn. ọba bụ onye izu. Mba, ị na-ekwu ya before mbata, mana otu isi ekwu nke ị na nke m dị iche. Anyị mere expect na ị ga-ajụ ezugo ya kpọọ ofu native doctor nọ n'ala Igbo gị nwa wee agbara nke na-emebe video against mgbe m bidoro soro mgbe ahịa gị pụtara n'ụtụtụ a na-aga ana m anọrọ be m a n'ebe a m nọ ka m na-anọ ahụ m na-agwọchi ibe irekwu agbara nze ana m amụgide amụ chọọ ka m nwụrụ. Ịpụta ezi akwa ọkụkọ achọ m ga-achọ akwa ọkụkọ achọ m ga-achọ akwa ọkụkọ bịa nọrọ ala achọ m ga-atọ anụ m amụ. Mana ezugo enwere ike ịpụta na social media n'ụwa acknowledge ya na mụnwa nwa aja awaja put go more effort to ịgwa ndị Igbo na ọgwụ ada arụ ọrụ more than ife nkwugo maka ndị pastọ. Yes, ka 100%. O nwere 100%. ike ime ya because ọ ma na o mee ya, ndị a na-amachara ife na-ege ya ntị afụtaba na okwubego eziokwu. Ọ mụnwa bụ onye izi bịa na social media na-eti mkpu na-agba ndị mmadụ na ndị Igbo ada agwọ ọgwụ, na dibịa niile nọ n'ala Igbo fake, ma ndị eze nwaanyị. Mana today ọ pụta ebe a sị na ya adịrị eme because na ọ chọrọ idefend ndị pastọ na-enye ndị Igbo arụ na-anwụ olive oil fa na-anwụsịsị. Well, ka anyị rapụ so many talk na ezuga na ọzọ mbọsị ọzọ ọ ya abịa ọnọlụ ya ka anyị nwee ike ka ọ ghara ịbụ na ọ pụziri anyị apịaba ya maka apịagbuo ya. Mana ị mara Ndị be anyị ezugo nọ nwere online. ike iketa n'eziokwu and ya nwa anyị ekwuru eziokwu na ọ na-edefend okwu, ọ na-edefend an organization ma ele wute okwu asị o nwere na-edefend Christianity ya na-ekwu eziokwu. Ife o ji wee dị good na this thing mere na social media ma dị good bụ na ọ nwere ndị nọ na social media na ma nke bụ eziokwu, and those people ma nke bụ eziokwu maka o si wee dị. Ife aga bụ fafụ anụmanụ kpọrọ onwe ya dibịa na-eje agwọ ọgwụ a na-akacha ndị mmadụ ego na-egwu wayo ebe o zuzuru ofe ife fa bịa tag ya. Let us go back to our the same ndị dibịa anyị na-akọ ndị eme ifefa na-eme ka anyị abịa sịbasịa na ọ dị ka anyị nafa na-eme ofe ife. Kedu ka onye ọbụla ga-emenwu mmadụ ka o nwee ego, mụ na onye afọ ada eme ofe ife without introduce mmadụ to business, ma ọ chọtara onye afọ n'ọdọs na iji eme spirit mmadụ enwe ego, mụ na gada eme ofe ife, maka ọ bụ na spirit na-enye ego, ndị Afrịka kara inwe ego karịa ndị niile a na-anụ afa nwere ego, mana China, mana US. Na na-aghọta. So ife niile fụrụ a na-akọ, and mind you, m ka na-agwakwa unu ya, ndị pastọ, ndị evangelist, ndị fada, ndị dibịa, ndị eze nwaanyị na-eme the same thing in different ways, ma not the same thing. At the end of the day bụ na the same bus stop papa na-eje, which is to make money. Mbọsọ ọbụla ị ghọtara ife dị otu a, ọ karị gị mma. And marụ na fa niile niile a na-ekwu okwu fa, enwere onye ị gwara okwu ma ọ barụ mba nwere any power to do anything apart from ịkpọrọ gị police. Ọ bụrụ na fa kpọrọ gị police, enwere ife ga-eme. Mgbe ọ bụla fa gwara gị na fa merụ mmadụ something na abụ onye ị na-amarọ, nwa na-amarọ, mgbe o ruru na nke onye ọbụla ịma, ma ndị dibịa, ma ndị eze nwaanyị, ma ndị polisi, polisi ka a na-akpọ. Mana ọ bụrụ na ị mara the person, fa agwazi ya gị. Ka m nwere nwanne anyị nwoke bekara nke ọ dị open emụ fada Ebube Nsọ, fada Ebube Nsọ, ọ nnekwu mmadụ ka ọ bụ. Ka m were wee nye anyị example. Enwe mbọsị akpọta one woman ebe a wee sị na ndị kidnapper buru di ya. O wee nyefe ozugbo ọ na-arụ that woman phone, wee ndị kidnapper wee nuo ya, wee sị ya biko na fa chọkwa nsogbu, ife dị otu a, ife dị otu a, fa alapụrụ ma anwụrụ ya. That woman, anyị amarọ di woman, anyị amarọ di ya. Eruo mgbe the same ndị kidnapper na ala Igbo kwa buru fada onye ọbụla ma fada a. Ekpe mmụọ nsọ pịagidere kedu mafia Soludo mụ ndị ha maka ọ pịagbuo na-agba Soludo na ọma kwuozi ọrụ ya. Kedu ka o si nọ ha na-ebukọta ndị mmadụ? And o kwuru na ofu onye kidnapper ya na ya kwuru okwu na nke afọ dị very aggressive. Ọ pụrụ na nke a maka na Ebube Mmụọ Nsọ na-ekwu, ma sị na ọ dịkwa aggressive, egwu atụrụ that one. Ịfụ na spirit arụrụ ọzọ ọrụ na fada mụ na gị ma mere o ji wee pịa Soludo nwa ndị ma nke ọ pịagbuo, mana eru na nke onye anyị na-amarọ, spirit rụọ ọrụ. Ọ ka o si adị, onye ọbụla ịma, spirit ada arụ ọrụ ebe onye afọ nọ, mana ndị anyị na-amarọ, spirit na-arụ ọrụ. Enwego ọtụtụ ndị dibịa, okongwu dibịa gosiri anyị si na fa na-eme onye nọ nga n'obodo oyibo, onye afọ apụta. Maazị Nnamdị Kanụ nọ nga na Abuja, enwere ofu dibịa menwuru ka Maazị Nnamdị Kanụ pụta. Anyị afụ n'ebe ndị pastọ na ndị fada na-ekpe sị na fa kpere ekpere, onye nọ nga na Indonesia, onye nọ nga ebe dị otu a, alapịa. Maazị Nnamdị Kanụ nọ nga na Abuja, enwere ife fa menwuru maka ya. A na-egbu ndị mmadụ n'Enugu Steeti, ndị fada na-ekpe ekpere, egbuo ofu fada, ndị fada bịa mee demonstration. Fe ekpere ọzọ ekpere that time, fe yiri akwa pụta na street mee demonstration, which is not ife kwesịrị ime. Ndị ojii, ma ndị pastọ go, ma ndị fada go, ma ndị dibịa go, ma ndị eze nwaanyị go, enwere onye ga-emenwe anything spiritual. Ife nnefa na-eme bụ physical. Inwe problem gị nwa asụrụ m mmadụ, inwe problem ka ị ga-aghọta na ị batara na chọọchị, ma ọ na ije na nke dibịa, ọgba afa gị, kwuo ife gbasara gị, ị mara otu o si wee mata ya. Ndị mmadụ na-enweta those information. Ọ dị very easy ịmata ife dị otu ayọ nna ya. Onye ọbụla bụ onye Igbo, fụọ onye Igbo ibe gị n'anya. All these things a na-agụ asị gị ife iberivu ya gịnị na work for you, enwere ife iberivu ya na work for you. Ọ bụrụ ife iberivu ya na work for you, enwe ụmụ nwaanyị n'ebe a kịta rugoro oge ịnụ di na-anụbeghị di. Mgbe fa na-eto nte, fa believe na fa ga-anụcha di. Enwe ụmụ nwoke n'ebe a na-arụbere ụlọ, mgbe fa na-eto nte, gwa fa na fa ruo eji a na fa ga-arụ, na fa na-arụ, na fa ga-ejigbo ndị ya ma pịagbuo gị. Ma taata o merọ, ọ bụrụ ka obodo si wee dị. The only thing you need to survive in this life, ibi ezigbo ndụ, bụ good government. Ọ bụrụ na ị nwere good government, ị ga na-ata ahụhụ. Ọnya ma ịgbakọ the number of people nwugo na Germany niile this year, elu one third ka ife nwugo n'ofu steeti na Nigeria. Otu a ka ọ dị na other places, because na anyị nwere ndị ọchịchị dị mma. Ndị mmadụ erisi n'ibe ha, a sị no to it. Time mmadụ ga-eji wee na-akụziri gị ife gbasara spirit ka ọ kwesịrị iji wee kụziri gị how to make money, business ị ga-eme, ọ bụrụ ugbo ka ị ga-ejekọba, ọ bụrụ gịnị, mana a ga-eji ebe na-akụziri gị ife gbasara spirit. Ịjụzi onwe gị ajụjụ. Waja waja nwere okwu o kwuru, mana enwebere onye Igbo zaa datin ruo tata. Ma unu nwa nọ na comment section, ma unu nwa na-edife dife na ọ sịrị, kedu ofe ife anyị bụ ndị Igbo jigo ọgwụ wee achieve in this life? Enwero. Onwero. And Kedu onwero. ofe ife anyị jigoro ekpere na ụka with wee 1 achieve billion. in this life? Enwero. So gịnị ka anyị na-anụsoro ọgụ? Ọ gịnị ka anyị na-egburu onwe anyị? Ọ gịnị ka anyị na-akọrọ onwe anyị ọnụ? Enwere any pastor, enwere any dibia, enwere any evangelist, no anywhere that can harm me ebe a gbara the less more physical. Ọ bụrụ physical, achụ achụ ya dịna, you can harm me, but ọ bụrụ spiritual, chọrọ ya dịba m, you cannot do anything. Ọ bụrụ Nigerian film ka a na-eme. Onye mere native doctor ji wee pụta n'iru agwụ ya wee sị na ọ mba gbara nje ka m pụba ara. O kwucha datin, o mere 3 weeks, akpụrụ ekidnapụ enyi ya nwoke. Ka e kidnapụrụ enyi ya nwoke, eche m onwe ife omenwu enyi ya nwoke kwụrụ ụgwọ ewee rapịa aka na-ekwu governor bụrụkwa enyi ya nwoke. Ọ nọrụkwa enwekwa ife omenwuro ọpọ na power na-arụ ya afọ na-atụtụ ilu na-ekwu ife niile okwu kwucha ya. Tata nwere ife mere. Asụrọ m ga-eje n'ụka, asụrọ m ga-eme n'omenala, asụrọ m ga-ekpe n'ekpere. Onye mara ife ọ na-eme ya mebe. Mana ife nna chọrọ ịnụ n'anụ enu woman being bụ na ị ga-emenwu mmadụ ka o nwee ego. Ọ bụrụ na ị ga-emenwu mmadụ ka o nwee ego, ị nidiri na onye afọ ego wee nye ya dị ego. Onye chọrọ ikpe ekpere, kpewere onwe gị ekpere. Ị chọrọ ịgwọ ọgwụ, ịgwọrịbara onwe gị ọgwụ. Mbọsị imegidere wee gbuo mmadụ, ejide gị, ewere okwute tụgbuo ego ozugbo. Ndị eze nwaanyị sef bụ ife ọ dị ka ndị eze nwaanyị bụ ife nọ on a safer side. Anyị afụna pastor niri ndị mmadụ na ndụ, fụ ndị dibịa niri ndị mmadụ na ndụ. Anyị afụbere ebe a sịrị eze nwaanyị gburu mmadụ na-abụrụ onye eze nwaanyị ji ewepụtara anyị video nke ikpeazụ a, video ebe ọ na-akwado nwa nwa ike ya. Mana nke enwere onye ogbu so na ndị ekwugoro eri sef, ndị ka wee dị safe nke ikpeazụ a, ọ ndị eze nwaanyị, maka na fawa aka enwebere eri case ebe fama gburu mmadụ. Pastor egbuona, fada gbuo, em, ndị dibịa gbuo, ọfọ ndị eze nwaanyị. Anyị ka na-echekwa ofu ụbọchị aka ya ejidekwa ofu onye n'ime ha. Rapụnụ spirit ka spirit rapụ unu. Germany nọ na ya, ịbịa fụ Christian na Germany, o nwere ife na-adị iche ya na normal German person. Ma ife onye bụ onye Christian na-eje ụka na Germany, onye ọcha, enwe ofe na-adị iche. Mana bịa na be anyị, ndị kacha akpụ iyi na social media bụ ndị Christian. Enwero ndị kafa akpụ iyi, onwero ndị kafa ebo mmadụ ebuo, enwero ndị kafa asị asị. Amarọ m the reason o ji wee dị otu a. Amarọ m the reason o ji wee dị otu a. The reason wụ na ife niile gbasara Christianity bụ okwu asị. Onweghị eziokwu dị na ya. Mmadụ sị na Jizọs Kraịst gaa ije n'elu mmiri, sị gị na Jizọs Kraịst mee mmiri ọghọrọ mmanya. Mana kịta, pastor ahụ emenwuru aja ka ọ ghọrọ beans, and the pastor ahụ emenwuro mmiri ka ọ ghọrọ fuel ka anyị nwee ike yuzu anya. So ife niile a bụ okwu asị. Onye ama ebe dị atụrụ asị. O nwere na-edefend Christianity n'elu ụwa na-ekwu eziokwu, unless ma onye a surrender. Ị na-eme expect na onye ọbụla na-edefend Christianity ya pụta na social media kwuo eziokwu? Asị ka ọ bụ na ka ndụ ndụ ọ bụ ka m pụọ abalị nze ka ị continues ya. Enwere ife ikwu ebe a m chọrọ ga-akpatụ aka small. As it stand today in this world, enwero a pastor, a native doctor, an evangelist, kedu ife a na-akpọba, spiritualist iji ebie today ya na-akpọrọ afa gị, kpọọ local government, ikpo ebe isi, kpọọ everything. Reason, before ị na-abịa na nke o wetago nọmba gị, and ị mara nọmba onye ọbụla nọ n'elu ụwa kịta adịgo registered. E o were n'alị ya pịa n'ebe ahụ apịa ka anyị ghara ịtaba isi mmụọ na ọ bụrụ ibe niile ka ibe niile dị ochifu n'elu akwụkwọ ọ na-ekwu. Information gị niile agba, o were information ya adebe ebe ọ na-agwa ya okwu, na-akpọ, na-akpọrọ ya afa village, na-akpọrọ ya afa mama ya, na-akpọrọ ya afa papa ya, because imego NIN, imego so many ID card, inwe passport, that your SIM card dị register with your complete name. So enwere ebe a na-enweta information niile a. Ịkpọrọ anya na phone na mma abịakwa mgbosi dị otu a, ma ọ ya asị ịkpọ ya na phone, ịbịa jụọ anyị nọmba ya, o nwere ike ọ gwasa ya okwu okwu si na ma mgbọsị ọzọ gị bịa. Ịbịa mgbọsị ọzọ, ọ buere ya mma niile, kpọrọ ya afa village, kpọọ ife niile, ma mpe nne ya ochie, ma afa nne gị ochie. Iche na onwe ife ọmaala a na-ekwu emeghị ya ọdị open today na a pastor, a native doctor, an evangelist or a spiritualist, eze nwaanyị nwere ike iweta nwa information gị, buere ya, buere ya amụma. So like I'm always telling our people, onye ọbụla ka na-ekpe ekpere in this generation ma amasịrị ife, because onye maara ife kịta, gịnị ka ị na-esekwu a na-ekpe ekpere ị na-ayọ Chukwu? I want to know. Enwere ife Chineke nna na-emebela anyị asị ndị oji. The remaining things, so things I need to put brain anyị together to work things ha out wee survive ha dịka our ancestors si eme. Mana onye oji na-eje ekpe ekpere kịta, kedu ife ọ na-ayọ Chukwu ka o melie ya? House rent you may expire, you don't have money to go to school, you don't have money to pay your children's school fees. Onye ka ị na-ayọ Chukwu ka o mee gịnị? Wụ that our problem a. Ịchọ ịnụ di, ịnụ di adịrọ spiritual, is a physical something. Ịchọ inwe ego, iyi ejekwa mbọ. So amara m ife ndị oji na-eje ayọrọ Chukwu, fa na-eje n'ụlọ ụka eje ekpe, ma fa na-aga na shout every day. I'm of the opinion gị masị na ị asịrọ ndị mmadụ ekpezi na ekpere. I must continue telling our people to stop praying, na prayer enwero n'ife ọsọ n'ụwa. If Americans are not praying, if Germans are not praying, If UK guys are not praying, if Canadian guys are not praying, Australia guys are not praying to survive, why should an African person, an Igbo man or woman, pray? Let us emulate what these guys are doing to survive, so that na ị ga-ebido gbaba mbọ. Enwere ife dịka miracle or grace n'elu ụwa. These two things does not exist. You must work something out before you will survive. Ebe na-enwe ife dịka miracle or grace na-elocate people n'elu ụwa, nwoke nụwa nwaanyị, o kwesịrị ịdị nwunye ya ka ọ wee dị ime. Adị nwaanyị ekwesịrị ibu nwa n'afọ ọnwa 9 before ọmụ anya. But because na ife ụwa niile nwee procedure, ịnụọ nwaanyị today, o nwee ife ihe eme o wee tụrụ ime, and o nwee ife ahụ eme nwaanyị a wee mụọ nwa. Otu a ka ife ụwa niile dị. So ana m ayọ ndị be anyị ayọ, ọ bụrụ na iwu ka m na-eti, ọ bụrụ mba ka m na-aba, ka anya onye ọbụla luo ana. Dịka m na-agwa ndị na-ekpe ekpere, ka m na-agwa ndị na-agwọ ọgwụ, ka m na-agwa ndị na-achụ àjà, ka m na-agwa ndị na-eje na mmiri, ka m na-agwa ndị na-eje na nke eze nwaanyị, ka m na-agwa ndị na-eje na nke spiritualist, ife niile a adịghịzi needed in this world anyị nọ n'ime. The world has gone beyond all these things, because na previous people mere na anyị Igbo achieve anything from it. Gịnị mere ihe eji wee na-eme ya? Ụzọ ị ga-achị echi ka ebe ihe eji na-asị ndị mmadụ ga anya ụzọ ifu na ndị mmadụ ga-ochie echie, gịnị ka ị na-agwakwara ndị mmadụ jee gaa dị esi? So ana m ayọ ndị be anyị, ọ bụrụ biko, ka anyị nwee ike mara onwe anyị ife. Ịmara onwe ya ife n'ụlọ iwu a, ịkpata ego dị simple, but ife dị difficult to getting the contact and inwe connection you can click. So mma arapụ ya ebe a today. Agbala nze ka ọ dịzịa mbọsị ọzọ, ka m nwee ike ije kwado jee dapụwa na street, ka nje gbaa mbọ na m ada ekpe ekpere nke m ji agwọ ọgwụ. Ọ dị mkpa. Ekelekwa m ụmụ nwanne m. Daalụ. Thank you very much. Ngwa, udo dị. Agbala nze mmụọ. Ngwa na udo, daalụ. Bye. Ee, ndị be anyị, anyị abịanụ n'isi njedebe. Agwara m na ife gbasara ada anyị nwaanyị si mba Amerịka nata ejidere eji na ife mụnwa nọ bụ for peace, ka udo chi ya, maka na ụmụnne na-abụ nwee nsogbu, ife a na-akpa mbọ bụ kedu otu anyị esi wee setụrụ ya. So ọ daa peace a ka mụnwa nọ for, amara otu anyị esi wee mee ya, ka emee ya. Ife ọzọ chọrọ ịgwa onye ọbụla bụ, ndị be anyị, mụanụ ka esiri akpọ iyi. Ana m afụ comment niile unu na-edesi nsị na-akpọ ụdị iyi dị iche iche. Mbọsị ị mụtara ka esiri akpọ iyi, ịfụ na mmadụ na-akpọ gị iyi na ọma na-egwe gị iwe. Ife na-aka ọzọ iwe na-eji ewe ndị mmadụ iwe bụ na ndị afọ na onwe fa na-akpọ ife dị ka m ndị otu anyị na enwere ụdị iyi ịkpọ m n'ụwa ga-egwe m iwe. Enwere ụdị iyi ịsọkwa gị kpọọ, maka na mụ na onwe m adị m akpọ mmadụ, maka na onwere isi ịdị na-akpọ iyi a na-akpọ ebere ivu nọọsụ. Ndị ojii bụ ife kacha akpọ iyi. Ịjụkwa ndị ọzọ, fa ya agwa gị na ọ ndị ojii ka data ikpọ iyi mara arụ. Ị ga-ekwu nwa okwu ghara ịkpọ mmadụ iyi. Ịmụta ya, ị ga-afụ na ị ga-adị happy within yourself na onwe gị godo. Ị ga-adịgodi happy n'ime nwa datin. Oge niile na na-aka na comment section na-akpọsi iyi, na-akpọsi iyi, ekwana ka ọ marụ gị arụ, ekwana ka ọ bụrụ part of you. Mụọ ka esi ekwu okwu ya na ịkpọ iyi. Ihe emenwe, you can do it. Ịda atụ ife a m na-ekwu, jee ebe ebe ka ebe ndị Amerịka na-eme video, ndị ọcha ma ndị Ọstrelia ma ọ gịnị, ka ịfụ na ị ma na-afụ insult na their comment. Ife ga na-afụ bụ argument, mana yara afụ insult. Ọsọsọ ebe ndị ojii ka ọ ya bụ ije ị na-afụ ebe a na-akpọ iyi dị iche iche. Kwụsị ịkpọ iyi for your own good. Ị na-eme ya because of somebody, ị na-eme ya for your own good. Things na nna m ada eme ga-abụrụ mmadụ na-akpọ m ihe, adị m respond to onye a. All for my own good ka m ji emere ya, because o nwere meaning. Isi m agbara nze, you are an idiot, nsị gị you can never be well with you na ibe efu. Gịnị wee onkwucha ya? Ọ bụ na ọ nwee ebe ị chọrọ iji eme eje onkwucha ya, ndị mara ama ngogo afịara ndị and ndị na-ekwu onye nọ na-akụ ya ga na-afụgodi mụ asị onye isi na-adịkwuro mma, maka na enwe ka isi wee na-aga n'ụzọ fụọ onye ara, onye ara wee nụsaba gị ọgụ, isoro onye ara wee na-anụ ọgụ. Ndị mmadụ na-agafe, ọ bụrụ onwe onye na-aza ka ọ na-agafe, ọ sị ana m anụ mkpọtụ, gịnị na-eme? Ọ gasị na enwe ndị ara na-abụ na-anụ ọgụ ebe a. Ọ na-asị na enwe onye ara isi dị mma ofe agụ na enwere mmadụ na-abụ na ndị ara na-abụ na-anụ ọgụ ebe a. Ife dị otu a mmadụ ga-arụ ma na iburu woman being, enwere anybody born by a woman ga-abịa wepụta picture m na social media kpọọ m, you can respond to that person. Ọ dụrọ possible, ọ dụrọ possible in this life. M wepụtara gị videos ebe ndị mmadụ bogo ome bokpọọ m iyi, bido post ya na social media, ị ga-asị so na ndị nne dị otu ekwu gị ife dị otu about me. Nnecha anya mgbachafa nkịtị. O nwere meaning, o nwere ife a na-egenu from it. Ụfọdụ ga-emekwu wefukwu aka kparịa mpa gị, ụfọdụ ebe aka kparịa mma gị. Ị na-ajụ for what? Ka ife a na-emede ife dị otu a, kwụsị na ife dị otu o nwere uru ọ na-aba. Ọsọ ndị ojii ka na-eme datin, ọsọ ndị ojii ka na-akpọ iyi ruo tata n'ụwa kịta. Ịchọ ịma argument, ịma argument. Ịchọ disagree, disagree. But ọ bụrụ nke ịkpọ oyi, if you a full grown up man, ọ na-akpọ nwaanyị achawo, ọ na-akpọ nwaanyị idiot, you a fool, nwaanyị a na-akpọ nwoke, kedu isi ya? Bido tata cheki ka ịfụ na enwere any responsible person ị ga-afụ na-akpọ mmadụ iyi. Enwerọ onye ọbụla ịfụ na-akpọ mmadụ iyi bụ iberibe ka ọ bụ, because na ị na-akpọ mmadụ iyi, ị na-akparịkwa onwe gị nwa. Ọ bụrụ sọsọ onye afọ ị na-ekwu, ị na-akparịkwa onwe gị nwa. Marụgoro otu a ntụkwu ebe a kịta akpapa igbo, mmadụ abịa na my comment kịta bịa dere agbara nze, you are an idiot, nsị onye afọ, you a fool, you will suffer, you will do this. Gị nwa na onwe gị n'afọ maazị papa igbo, kedu ka arụ ga-adị gị ma ife m ka m na-ekwu ife dị otu a? Ị ga-asị gịnị ka agbara nze na-eme ife dị otu a? Marụgodo ọ bụla introduce mmadụ to my page, ọ bụrụ that day ka onye abata na my page wee fụ m ebe m na-asị mmadụ, you are an idiot, you are this, it doesn't matter ife onye afọ mee m. It doesn't matter ife onye afọ merụ gị. Ọ bụ na ife onye afọ mere gị bụ ife wutere gị nnukwu na inwe ike ikpe ya na eke ife dị otu a si wee dị. E nwere some people you need izere na ndụ gị. Anybody na-enye ndụ gị stress, zere ọnya. Enwee page na-enye ndụ gị stress, zere page ahụ. A matured and a responsible man cannot go to people's page and insult them. Onye ọbụla jee na page mmadụ na-akparị onye afọ, ife sọkwara onye afọ na-eme iji akparị ya, onye afọ dị better than you. Jụọ onwe gị ajụjụ. Ị ga-afụ nwaanyị ọbịa na Facebook na-agba ọtọ na-ekwu ihe gbasara nwoke, ndị mmadụ anọ na comment section na-akpọ onye afọ iyi. Enwe one question m chọrọ ịjụ unu: those people na-eme ife dị otu a, gee m ntị, isi why m ji ekwuchiteru nwanne anyị nwaanyị mana ndị against mmadụ ịkpọ mmadụ iyi. Chee ka nye gị obere example kịta. Otu ị nọ kịta, mmadụ bịa kịta bịa nwa agụ ụra, gị na onye a na-anụ ọgụ, mpụta ebe afọ, kedu ife mmemme ọrụ isetụrụ unu egbu na anụ ọgụ mmasị? Because ebe onye afọ masị gwara ngwa nụbazịa na ọkụkọ ofu onye gbuo ofu onye, ife na ọdịrị enough. Adị m against mmadụ ịkparị mmadụ. Onye kparịzie mmadụ, ya na onye afọ na-anụzi ọgụ, mpụtazịa nsị ngwa gbuzie n'onwe unu. Ọ bụrụ na ya nwanne m nwoke, ife dị mmere eme emego. Ọ bụ na nnọ mgbe ọ na-achị ime mmasị kwụsị ife dị otu a, which na social media ana m ayọ ndị mmadụ, biko, onye ekwusịna ife maka ndị mmadụ, onye akparịzina ndị mmadụ. Ebido m ya from day one. And onye na-asị enough of attacking religion, ide John abụghị gị na your brain ada arụ ọrụ. Agbara nze ada akparị religion. Anybody mere ọnụ sị gị na agbara nze na-akparị religion ada ekwu eziokwu, na onye fa amara ife. Adị m akparị religion. So gụọ na edede sị na amara onye agbara nze, iji osu na-ede out of your sentiment. Ife agbara nze na-ekwu bụ ndị isi, always ndị isi ka m na point out. Enwerubere anybody mkparị just because na ibe Christian ma ọ na ị na-eje ụka. No, ndị isi na-asịrị ndị be anyị asị na keep on saying it. Ke ka m na-esi wee nwee nsogbu na njekwuru fada na Germany ebe a kọọrọ ya nsogbu m, ọgwa m physical something m meji wee help onwe m. Njekwuru fada na Nigeria kọọrọ ya nsogbu m, ọgwa m spiritual m meji wee help m, and not the same problem ka m nwee. Kedu ka m na-esi wee nwee nsogbu ebe a kịta, njekwuru fada na Germany ma ọ pastọ onye ọcha si ya na-ekwe ife mme, onye m solution physical, m bụrụkwa the same problem, jekwuru pastọ nọ na Nigeria ma ọ fada nọ na Nigeria gwa ya ntị, ọgwaba m maka spirit? A sị na onye bụ mmadụ ụzọ na-aka enwe mkpọmkpọ ite. So ọ bụ na ndị ọcha wetara that Christianity na be anyị, ebelieve nọ ndị nọ n'elu karịa anyị nwa. Kwụsị na ịkpọ iyi unu na-akpọ, ọ na-adịrị unu too much. It's getting out of hand. Matured man, matured woman, unu na-akpọsi iyi. Ajụ nwanne anyị nwoke jụ na ndị against ife dị ụtọ, mana nwanne anyị nwaanyị emejogo bụ na omejogo. So at this point na ọ ka nsị oke mgba ya nwụsị ya na nga? The answer is no. The answer is no. Ọ bụ na mmadụ ka o gburu, enweghị m ike ikwu okwu, maka na onye gbu anwụọ na onye afọ adapụtazi ọzọ. Mana ọ bụ na ọjọọ ife ekwuru ekwu, onye mmadụ kpacharụ mmadụ bịa bịa yọọ mgbagharụ, ụfọdụ ga-agbagharụ, ụfọdụ ama mgbagharụ. Oge o si wee nwee ndị inidi ọ dị ịyọ tupu ụfọ agbagharụ gị. Nwanne anyị nwoke Ezugo pụ na video ngosi unu, video Ezugo megara against me, nwanne ee, unu ga-asị m so onye emego ụdị ife a, kwuo ụdị ife a, maka mụ na ya ka na-ekwu okwu na nwa m ngosi unu videos unu ga o nwere ife unu na-aghọtara. Ọ dị nsisi enwere ife ọnụ. Oh my brother, ka ọ bụ na my brother ka ọ bụ. Ị na-eweru mmadụ iwe, ị na-ewekwara onwe gị iwe. The best thing dị na this page Facebook bụ onye ọbụla ị ma na ị likeụrụ ife ọ na-eme na social media, block the person ka ị kwụsị ịfụ ya. Ịblock the person, ịkwụsị ịfụ ya. No need ịdị na-afịa, na-akpasu onwe gị iwe, na-akpọsi iyi. Iyi a na-akpọ enwero meaning. Ị na-ebili tụrụ onwe gị. Onye ka njikwa sị gị na ọ fịara arụ ka ifu eri mature person isi ya na-arụ ọrụ na-akpọ iyi. Onye a mekwuzi ndị ọcha wee tinye ya n'iwu, ịkpọ mmadụ iyi ọ nsogbu iwu ọ maka ife mmadụ ebure m. Ndị baịbụl na ọ ndị ojii ibe ka na-akpọ iyi, maka sị ya afụ onye ojii nwoke ọkpọ nwaanyị onye ojii achawo. Gbuo ofu onye bi n'Europe na-akpọ ụmụ nwaanyị be anyị achawo, ya mee video ka ọ gaa na street, mebi ka ọ marụ ma kụọ onye ọcha arụ, ma ka onye ọcha kụọ ya arụ, ka ọ kpọọ onye ọcha achawo. Anyị wee kweta na ikpu iyi na-atị ya ụtọ. Onye na-eme ya because ọ ma na o mee ya, o jee nga, gosi na ọ bụrụ ezigbo ife ka ọ bụ. Mana ọ bụrụ nwaanyị onye ojii ibe gị na-akpọrọ ya iyi, anyị nwere ọnụ ndị ọchịchị. Kwụsị na ịkpọ ndị mmadụ iyi. Kwụsị na ịkpọ ndị mmadụ iyi. Nwere ofu mkpụrụ gain unu na-enweta na ya. Otu a nnọ enwere some people na Facebook m block. Achọghị m ịdị na afụfa because onye ọbụla ga-abụ na ịfụ ya, ịda adị happy, ma ọ na ime ege nwe ịblock the person, na-ejere onwe gị. Very simple. Ife eji ama matured person, ịmakwa ime na peji mmadụ na-akparị ya. Ee, ife sọkwara onye afọ kwuo, onye aka gị mma. Ka m gwa gị ife onye afọ ji wee ka gị mma. Ọ dị kịta ịmakana ije na peji mmadụ na-akparị ya gosi how as ee ekwesị ịkpọta onye na-eme dịsị were okwute tugbuo the person. Ka m kọwara gị why. Otu ihe nọ kịta, ịbịa na be m, ọ bụ na m chọrọ iri nri na nna awụsa na nwụsa nri na ana na-eri ya from ana mmadụ eti ya n'efere. Nwanne, nwere onye mee gị force to be in my house nabanụ. Ebe ọ bụ na ịgwago m na a na-etinye nri ya n'efere, njụ the person, ịnaba. Ọ na be m ka ị nọ pụta, ị nọzi ebe m, ị na-agwa na m ekwesịghị itinye nri na ana na gịnị chukwa ji wee mee ikwu gị ofu ugboro asị mature man or woman, sị ya etinyekwana nri na na ọ dị mma. Nsị ka na asa na ala ka ife na-eri ya n'ala. Ịmarụgo na m na-eri nri n'ala, so mgbe ọbụla ị na-abịa be m, buru n'obi na ị ga-afụ m ebe m na-eri nri n'ala. Ọ bụ ibekwa fụ m ebe m na-eri nri n'ala, itibe mkpu, mana ị mara m na-eri nri n'ala. So na abanụ otu a ka ọ dị pages na Facebook dị. Ị ma na sọsọ ndị na-eme video ka a na-afụ ka ndị ga-ekwute nwere onwe fa n'ọnụ. Ka m gwa gị nke bụ eziokwu. Ide comment na peji mmadụ, onye a screenshot ya, chọkwara imesakwa gị case ka onye kwuru okwu nkịtị akwa the same thing ka ọ bụ, akwa the same okwu a ka ọ bụ. Mana even na without case, kedu ife ị na-emere ya? For what are you gaining from it? Matured man, matured woman, ị na-akpụ iyi onye a mere. Even mana comment section, ị nwere ike ịfụ ebe onye kpọrọ m iyi ka nna akpụbara onye afọ iyi. Yes, the reason m ji wee kwuo bụ na akọwagoro m gị this thing more than 100 times, but you keep on repeating it. O wee bụrụkwa thing a na-ekwu na ọ fịara arụ ndị mmadụ ime ya ọnụ wee kwuo eziokwu. You own and gị na onwe gị na-aza John, you accuse people. Ị na-ekwu ife ndị mmadụ adịghị eme. Onye a bụ ife dị iche. Ị mana onye na-akpọ iyi sef ka ndị ụfọdụ na-eme mmadụ accuse ife sị na mmadụ mee something na ọ na-emerụ. Onye mere nji wee tụ unu challenge sị ana m ekwu maka Ebuka Obi, mana enwere onye ga-eweta m video ebe m kparịrị ya. Enwe ife dị iche ikwu maka mmadụ na ịkparị mmadụ. Enwe ife dị iche ikwu maka mmadụ na ịkparị mmadụ. And that dey happen na so many ndị Zion nọ mgbe afọ si yes, agbara jere ekwu maka Ebuka Obi, mana ọ da akparị. Ikwu maka mmadụ dị iche, ịkparị mmadụ adị iche. Mana ụfọdụ aghọtara ife dị iche ikwu maka mmadụ na ịkparị mmadụ. Ka m kọwara gị ife na-aza ikwu maka mmadụ. Ka anyị wee kịta na mmadụ gbachara egwu, enwere m ike sị na onye amaara agba egwu na ife ọ gbara abụrụ egwu. Akparịrọ m onye. Ịkparịzi mmadụ na ka ụkwụ ya dị, ụkwụ ya fịkọrọ afịkọ, na ka ntị ya dị, nke abago na mkparị. Mana m sị na ị mara agba egwu, oh my choice, ka ị gbara egwu, ị mara agba egwu, maka na ọ bụrụ ka m si wee ma ndị mmadụ si agba egwu. And then we one thing m nechara anya wee mana some people esiro na family, ọ na fa si na family, mana fa gero family fa ntị. Enwere ife my mom na dad dọ m aka na ntị si on no account in this life ka m na-eji maybe amụrụ nwa, o nwere ka ofu aka ya dị wee kee ya ọnụ, ma ọ na mmadụ nwere accident, aka ya bend ya wee kọda person ọnụ, ma ọ nwaanyị na-amụtara nwa, i were ya wee kọọ ya ọnụ. Enwe ife ijiri akọ mmadụ ọnụ in this life, ife ọsọkwa anya bụrụ n'elu ụwa, do not go that side. Mana ọ na social media ka m bịa wee ma na many people lose go control. Nwere ife ijiri ọsọ akọ mmadụ ọnụ. Ụfọdụ ga-emecha kwuo, lapụ m onye ife na ya na-ekwu okwu, gatụ mpọ ọnya, gatụ mmụọ ọnya, gatụ ụmụ ọnya na a na-akọ ọnụ. Gịnị ka mụ na gị ga-emegide n'ụwa ndapụ gị kwuo maka nwanne gị? Gịnị ka mụ na gị ga-emegide n'ụwa ndapụ gị kwuo maka mpa gị? Ọnwụ gịnị ka m si wee mee mistake as a human being kwuo the thing, maka na ọ mmadụ ka mgbe o nwee ike ịpara n'ọnụ m wee ma na m kwuru 100% m na-ere ndị approach ozugbo ozugbo. Otu unu na-eme ya tata, ị ga-afụ ime anọ na-agwa nwaanyị nwụchagoro nwa na ka afọ ya dị ogo na woman amụbere nwa. Gịnị wee mee? Kwụsị na ụmụ ife niile unu na-eme na social media. Kwụsị na ịkọ ọnụ, kwụsị na ịkọ ọnụ, kwụsị na ịkọ ọnụ, ịkpọ ọnụ iyi. The reason man m ada akpọkwara gị, because mmadụ o nwere ife onye abụ na ndị bụ mmadụ ada akpụ iyi. So anytime ọ bụla if that insult bịakwara, amarugo m na m ada agụnye ọnya. Mana ọ bụrụ ndị ji ụlọ mara ajụjụ, ma ndị chọọ ka mụ na ha engage na argument, anyị engage na argument, because enwere ike that thing m na-ekwu adị m ekwute ya. But once ị kpọrọ ala n'iyi, ma na-ekwute the thing o, ma ọ na ma na-ekwute the thing, m continue na-ekwe, maka na isi adọrọ gị mma. Mana ọ bụrụ na ị mere argument, mma na-egori that thing ide, because abụ m mmadụ. Enwere ike that thing m na-ekwu atụrụ 100% otu a si ekwe. Enwere ike onye na-ege m ma that thing karịa mụ. Ka nye gị obere example kịta. Mpụta kịta sị gị na mmiri adịghị ezo na Japan, ị bịa dere m agbara, you are an idiot, every time you are talking out of point. Onye kiri the video, ọmụma mmiri a na-ezo na Japan ka ọ na ụmarụ. Mana ọ bụrụ na isi ma gbara eze na mmiri na-ezokwa na Japan, mana mgbe dị otu a, onye nụrụ ife mfufukwa nke iri, onye a compare ya dị tu ọrụ nke ọ ga-ekweta. Mana ịgba ọsọ ọsọ ihe ijebere onwe gị, ifu na enwere ife i mere ọnya. So kwuru mana ndị niile mfu na-akpọ ihe nwere fefa na contribute buru picture m mee video from January to December, imechaa ya ezo onwe gị. Bịa na comment section kpọbụ iyi from January to December, imechaa ya ezo onwe gị. Agbara nze ada akpọ iyi and adị m respond to people kpọrọ m. Ọnwa enwe ajụ ọchị ịjụ m ka anyị chịkọọ onye gift mere, give away mere, give away nọ mmadụ ka ebu ọ ka esi eme otu ihe nke esi ụmụnne m enwe ka o si wee duru mmadụ one ma one ịchịkọta fa nyefee ego. Ngọzi ga-adịrị onye na-enye enye karịa onye na-anara anara. Kwuru nwere eje ụka kwuru ya, mana eme ndị ụka adachọzi inye. Ngọzi ga-adịrị onye na-enye enye karịa onye na-anara anara, maka na onye na-enye enye, aka ya na-adị n'elu, onye a na-enye, aka ya dị n'okpuru. Enwe nwe ajụọ ya ajụọ ọjọọ maka nchịkọ 12 na-achọ ịkụ ebe taa Friday. Unu akpọziri iyi nwanne anyị nwaanyị nọ nga nke ọ na obi adọrọ m mma, maka mma na nga bụrụ ezigbo ife. Onye ka m ji ayọ ka a chịkọọ ka udo chi ya, ka udo chi ya. Mana nke mmadụ ịbịa na video sị na mụ abụ onye a sị na na-etu ijere afa mgbe ọ na-ekwu maka ndị ụka, so a chọrọ m ịfụ that ka mara ma onwe ebe m na-eme na video wee mee mistake wee gbapụ ife dị ụtọ, maka na ọ mmadụ ka mbụ. But I need to see the video, because o doo m on a normal day I can never do something like this. So ọ bụzie na m mere ya ka mara o so na m kere ife ebe m na-ekwu okwu na video. But mma on a normal day enwere m ike ịtụkwa na kịta bịa mee ya. For what? Ị ma na ife m stand for na m na-alafu onwe m, mụ na onwe m ọnụụlọ mmadụ na a na-akwụ ụgwọ internet na Europe, a na-ekwu wifi, ịma na a na-akwụ ụgwọ ya. Ifunu sọsọ nke dị na phone m a kịta, ana m akwụ €60 a month sọsọ nke dị na phone m a. €60 na ego be anyị na-abụ ọkwebe 100 and something thousand. Ọ ife m na-akwụ na nke phone m a. And all that in mistake, all this contract a na-eme n'obodo Igbo, these people dị very mean and wicked. Ụfọdụ fa akọjuo gị ị sign kwara ada echi ejezi ọnwụ ndị a na-ede na small small letter, eje ejebutebere gị ndị a wee tim na nsogbu. Fe m kwesịrị na-akwụ bụ €34 SIM card na-abụ eyuzu m ya for 2 years. Kịta njezi ka nje renew the contract, gwa na nne na ndị nọmba fa akọjuo m isi nje sign ere signature. Kịta ana m akwụsị €60 for one SIM card and m akwụ for 2 years, ọ bụrụ 1 point something million. Asụkọ 1 point something million, 2 point something million. Ọ ife m akwụ for internet for 2 years. Facebook ada akwụ m ụgwọ nke akwụ internet phone ekwekọ maka nke dị na ya. Enwee nwere ajụ ajụ m ka m mechie. Ọ bụrụ nwe ajụ jụọ m ajụ ka nchịkọ. Ọ bụrụ nwere ajụ ka m lapụ unu. Chukwu bi n'eluigwe, mana m ekwugo eziokwu ife gbasara nwanne anyị nwaanyị. Ị ma na ife nji were like ya video bụ emechakwa ife niile e mere n'ụwa mgbe afọ ị na-eme video, enwe ndị isi dị mma nụrụ ife ikwu gwara onwe fe eziokwu, enwe ka ife si wee fọba in future fasị agbara nze kwukwara ife dị otu a nwere nwere onye gere ntị. Eme nji ndụ mbụ ife na-eme mbịa kwuo my stand na kpu. I'm not saying it for you to believe me, mana ọ ka ndị mmadụ marakwa my stand na this thing. Nga abụla ezigbo ife. Ịchọgodo iji ịnọ na nga, ịnọ na nga for something ịma na ọwụ ọtụrụ ịnọ na nga ọsị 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 ọsịrị awọtụrụ mmadụ ije nga. Ọ ifuru ọsị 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 ọsịrị awọtụrụ mmadụ ije nga, ịnọrọ nga ọsị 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 ọsịrị, find a way to come out from there. Ọ nwere ife ga n'ụlọ ngafe onye nnu ya ọ mara yes na ị na-fight ife ife kwesị, mana ọ bụ nke asịkwa asị ya asịrị ya were maka ya wee jee nga ọwụ ọtụrụ ya. Nwanne, comment ajụjụ ife ị na-ajụ m abụrụ ajụjụ, maka na enwere mgbe njikwa ekwu something like this na ọ ya eme, ọ ya eme the worst ma ọ pụta na nga, ma ọ na ọ pụtara na nga. Enwere mgbe njikwa ekwu something like this, ọ amakwụrụ m ife ga-eme na ma ọ na ọ mara ife ga-eme. The only thing m na-ekwu bụ onye mejọọ kweta na ọ mejọọ, yọọ mgbaghara, si gbaghara ya. Unu eche na ọ dị isi mụ wee pụta bịazi skipod ife m kwuru maka ya gbaghara, ana ọ bụkwa na m kpọrọ ya iyi o. Unu mara m ada akpọ mmadụ iyi. Unu eche na ọ dị isi? And emechara m that video, mmadụ kpọọ m na phone baa mba si m nwaanyị ji wee mere that video, ebe ọ bụ na ya nwere onwe ya akparịgo m na video sef, ebe ọ bụ na mụ akparịla ya mgbe m kwuru okwu nsọ ya fụrụ nwere omini na ọmụ abụ ụzọ chekwu ya afọ na m ji wee kwuo dite na ọ bụ na nsị ka njọ ọjị ya based on video onye nwaje onwe ya jezi je mee, ekwesịrị m ime that. But onwe ife na-aza na mmadụ nọrụgodoro onwe ya, admit godi na mmadụ nọrụgodo onwe ya, kpọọ the person afa, just admit godi that one first. Ije na ọ dị ezi mepụtara eme ife dị otu a nsị na mama ya onwe ọ gịnị ga-eme? M chọrọ ikwu na ụwa anyị nọ n'ime ebe very simple thing ka ọ bụ isi na isi ka jee mọchụarị fụ ndị ka gị wee maa mma, fụ ndị ka gị wee buru ara, ka ndị ka gị wee buru ukwu, ka ndị ka gị wee nwee ego, ka ndị ka gị wee dị nta ka gị n'ife niile fatukwu na mọchụarị gị nwa ka na-akpagharị. So ọ dị ka onwe special dị na gị na ị na-akpagharị, mana ndị dị otu a nọ na nka nọ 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 anwụọla. Ayọ nna ayọ onye ọbụla bụ onye mejọọ ya kwejọ na ọ mejọrọ, ọyọ mgbaghara. Enwere ife eji nsogbu eme ifuru nsogbu ịgbakọ ha many years anyị ga-ebi n'ụwa, ife na every blessed day anyị kwesịrị ịdị na-enjoy ya. Ifuru ka chi fụrụ fụkwara anyị igwe, anyị kwesịrị ịdị na-enjoy that day, maka na anyị amara ife ga-eme echi. Enwere eme mgbe ọ ga-anwụ ikwu okịta na mmadụ ga-anwụ ya sị it's not my portion. No, ndị na-anwụ kwu that the same thing. Kịta mụ na gị na-ekwu okwu, ee, before chi ejie, more than 5000 people ga-anwụ n'ụwa niile. From now mụ na gị na-ekwu okwu na chi chi ejie n'abalị, more than 5000 people ga-anwụ n'ụwa niile. And ndị a kịta bụ ndị nwere ebe fa ga-eje echi o. Ndị a kịta bụ ndị nwere ebe ifefa ga-eme echi. Ụfọdụ nwere ike bụrụ onye ga-emepe ụlọ ya na Disemba, ụfọdụ nwere ike ọ bụrụ onye na-eje ịnụ nwaanyị na Disemba. Nna gwa gị na-aga anwụ na before chi eji, enwere onye ma onye ga-esofa. Enwere ike na this video na-eme na nwere ike ọ bụrụ last video mmemme. Enwere ike mmecha this video kịta, ife ọzọ nga na agbara etipịara ọ bụrụ last video mmemme. Akwa na Naijiria ka nwamba onye Yoruba nọ na TikTok nwụọ na ọ na video na-eme otu nwụọ ebe ọ na-eme live video na akwa dị na Sweden, nke a na Sweden o na Sweden ka mmadụ na-eme live video, mmadụ agbaka abịa bata kpọrọ mma gbaa ya n'olu ebe ọ na-eme live video, nwụọ na live video na Sweden. So ka o si wee dị, ndị be anyị kwụsị na ikpu iyi unu chụkwanụ gbaba na iyi bọtụ biko nụ nna anyị unu ife ọsọkwa anya bụrụ n'elu ugbu a ka ị fụrụ ka mmadụ na-eme video about me, do not send that video to me, because enweghị m ike respond to that person. Ọ dịghị possible. Ọsọkwa gị bom ebubo niile dị n'elu ụwa, kpọọ m iyi niile dị n'elu ụwa, dosipụra na mgbe ị na-ekwu ya gị na fa kwuchaa ya ya debara uru mụ ịbịa gbanye live video because of you iwu ọtụrụ ya enwekwuru m that time, because onye ọbụla na-eso agbara nze na social media ekwu efe agbara nze mee, ọ bụrụ na ị na-eso ma ị gara na agbara nze o mere ife dị otu a ka ọ na o mere ya n'anya unu kịta ka na wee sị na agbara nze ada condemn native doctors. Onye gift nọ mgbe e kwuru na mụ aba agbara nze ada condemn native doctors, nke o doro unu anya na ife a bụ ife m na-apịa mụ ndị ha ma mgbe ọbụla ka mmadụ sị na m ada eme n'anya unu. So ya ka m ji ọsọ ndị mmadụ mee video about you, ọ bụrụ mgbe ọbụla ị bịara idefend onwe gị bịa kọwaa people ma nke bụ eziokwu ma nke bụ eziokwu, people na-amarọ nke bụ eziokwu amakọrọ native doctor. Mụ abụ onye izizi na ndị social media onye mere nji sị ndị mmadụ onye mmadụ na o mego video about any native doctor before mụ agba agbara nze mee Facebook ada asị asị come forward anyị nene date of those video and ngwuru first native doctor mpịa mụ ndị ha ma Phone a na-achọ enyo m mara phone ka nje charge ya ka emesịa.